Adachi yatakwana n'azụ. Biko share ban of my video. Adachi yatakwana n'azụ. Biko emebubo life before. Iwe ka njikọta ya, iwe wena unu na nsa mmadụ okwu na mbalụ mmadụ mba. Iwe wena unu. So I don't know me so because share my live video. Eziokwu apụta abụ ife obele obele. Ndị omenala ekinite egbo. Iwe wee egbo ha kinitebe. Ekinite egbo one by one. Biko share the live video. Iwe wekwana unu na mbia bamba today o. Na mba today. Anachi yeta akwana maazụ. Iwe wekwana unu na mba today o. Ema na anyị bụkwana woman being, anyị nọkọtakwa ya pịasuo, anyị akụsuo. Na anyị bụkwana mmadụ. Biko share the video. Share the video. Eziokwu na-apụta ife na nwayọ. Ndị mmadụ a na-ekwu na aya eje aya. Ndị mmadụ a na-ekwu na aya eme nka. Ọpụta abụ obele obele. Ọ na-anọzi som ọkụ n'obi. Eziokwu na-apụta ife. Atụbala anya. Onyinye thank you afọ nshia gị. Eziokwu na-apụta ife na obere obere ọ na-alịpụta. So ndị Igbo be anyị na ọ na-anọzi ha ọkụ n'obi. Ị na-eji mma ị na-eje ije n'ọgụ. Unu na-asị na nkwado akwado. Ka ndị uya nụso ọgụ. Ndị ọcha juu na power. Ndị ọcha juu na power. Jiri mmụọ dịbe nna unu wee na-alụ ọlụ. Mmụọ dịbe dị n'obodo unu ọ na-eke ikpokugbu. Mmụọ dị na village unu ọ na-eke ikpokugbu. Unu a na-asị na obi na-anụ unu ọkụ. Ndị ọcha welu unu na power, welu unu na this thing, welu mmụọ dịbe nna anyị, mmụọ dị n'ala Igbo, were ya na-eme things, na-eme things ka ha na-azọ ndị bụ ihe bụ ya bụ ndị ya kasị ndị a na-azọ. Unu anụ ọ bụ na eziokwu na-apụta obele obele. Ihe njuwesi na eziokwu na-apụta. Ndị a na-emezi na program onye a na-eme program. Thank God na ndị eze ndị nwa dibịa apụta abụ obele obele. Na-ekwu. Ndị ya anụ n'ọnụ. Ndị a ya anụzikwa ọ hapụ. Ihe anyị pụtara ka anyị gbata ndị mmadụ nọ n'onu ọnwụ. Ihe anyị pụtara ka anyị gbata ndị nọ n'onu ọnwụ. O nwere ndị nọ n'onu ọnwụ na-achọ solution today.
Chi baby Ekene. Konye dia. So my dear, eziokwu na-apụta obere obere. The other man me live video. Mepo live video we pụọ. Ka o mepo live video pụọ na pụọ na ọzọ bata. Ọ na-anọ ndị Igbo be anyị ọkụ n'obi. Asị unu jee nụọ ọgụ ka eyi uye ji wee nụ. Nna nna anyị ha nụọ ọgụ. Iche na ha ji egbe. Iche na ha ji mma. Ọkwọ gọs ha. Mmụọ dị be nna ha chekwaba ha. Mmụọ dị n'obodo ha chekwaba ha. Ọkwọ mmụọ ndị ụka na-akpọ unu a na-akpọ ọkụ. Unu a na-akpọ ọkụ na. Oset ya na ala Igbo. Oset ya na Nigeria. Ka ebe uye si nweta nwu wipon. Unu ama nna nna unu. Unu ama ụdị ọha nụ. Ndị ọcha nwụcha na mmiri. Ndị bịa mee ya. Ha nwaji aka wee kwit si na ọgụ adaana, ọgụ akwụsịna. Unu amakwu unu pụta. Ka onye dị ya na-emekwa live video. Hello? Ọ dị mma na-eme live o. Kita unu na-asị ya nwanne gị ya eme obere mistake unu ebute ya na social media. O nwere ka a na-akpọ Igbo amaka wee nwee obi wee bute Nnamdi Kanu ebe ebe na nwunye ya bụ ọtọ wee postuo ya. Nna my dear, eche na ndị Igbo na-ezokwota bụ Igbo amaka bụ n'Igbo ya na afọ ụmụnne ha help ụmụnne fa. Una si na unati ndị ọcha meme nka ndị ọcha meme nka ndị ọcha meme nka. My dear, ndị ọcha emelu unu anything. Unu gbakọta azụ ihe ndị ọcha bụ chafu ka ọ bụ. O nwee ihe uye eme umecha dị mmụọ ahụ enyebe ndị ọcha ike enyebe ha nsogbu kpaba ike ha ebunatala unu ya. Father Tans kpa ike na Roma ebunata Father Tans abụọ ya bunati ọkadịrị fresh. From Father Tans eje na Holy Treat Onitsha ọkpakwa ike kpasi ike ebuna ya be nna ya na Agreli. Ebuna ya be nna ya ejekwa ya be nna ya kwa ya otu esi akwọ ozu omenala kwa ya otu esi okwe Father Tans onye ọbụla ma ama Arinze somebody. Unu adọnọ. My dear brother, my dear sister, emebubo live video. No na ndị mmadụ n'utezi iwe na-ewe ha na-asị Nigeria very soon na ọbụla very soon. Na ihe na-eme kịtazi bụ a na-egbuzi anyhow na-eme anything. Anọzi ụmụ ikorobịa ọkụ n'obi. No more this, no more this, no more this. Achụpụ unu ndị asa bụkwa na egbe. Ndị asa makwa na omena be ha. Ka ndị uya nụsa ọgụ na ya nụsanwu ndị ọcha ọgụ. Ndị ọcha juu na pawa. Ndị ọcha na-azọ pawa. Ndị ya aka ụwa niile. Na were unu na-akpali ego. Weluzie chọọchị debe unu. Joy imesịa kpọọ m na o nwere ihe nche ịgwa gị. Imesịa kpọọ m na o nwere ihe nche ịgwa gị. So my dear brother, my dear sister. The war na-abata na Nigeria obodo ikuna si na I the lady I will support, I will do this, I will do this. Gị na support. Gị na support. Una amakwa na mmadụ na-eke ike kwado onwe ọfụma. Kwado onwe ọfụma. Mgbọ na-abata mgbọ na a na-apịa mmadụ mgbọ ọ ya aba. Ọ bụrụ na onye ojeje m odeshi. Ọ bụrụ na onye ojeje me ya chi ya nọdori ya. Nọdosieri ike kwudosieri ike jajajajajaja. Mgbada aga. Ayaje na-aba society na-aba ọkọtis na-ebusisi ụmụnna anyị na-eme ya. Thank God na ndị mmadụ apụta abụ.
people apụta bụ na-ekwuzi eziokwu na-apụta na-ekwu ọgụda na Naịjirịa na-agụwa n'obodo oyibo ọgụda na Naịjirịa nne na nna gị nọ na Naịjirịa ka ihe ya eme ha ụmụnne gị nọ na Naịjirịa ka ihe ya eme ha unu a na-asị na unu dị ledi na unu kwado akwado mgbe gboo a na-ekwu mgbe gboo ọ bụkwa na oteka data ndị nụ ọgụ anụ ka ndị chekwaba ka esi wee chekwaba ndị mmadụ mmụọ chekwaba ndị mmadụ mmụọ mechi ndị ọcha mee ndị ọcha emeghe eme ị na-agba mbọ n'owe ọkwa dem ndị Igbo be anyị kwa ya ejele ikidi secret ma ọgụ ihe a na-ekwu apụta na-ekwu onye nke apụta na-aba onye nke okwu ofu onye n'ime anyị apranụcha ya ofu onye n'ime be anyị ya eje na asalọk ya eje gwa ndị ọcha si na epawa anyị na ebe otu ihe esi wee nweta ha unu abịa na-eme unu abịa na-ekwu ịmakwa na ndị Igbo be anyị bụ disgrace ihe ji wee kwuo ya na anyị bụ disgrace bụ anyị bụ betrayal anyị na-ebitreli our brother na-ebitreli our sister ndị ọcha ya esilu ihe onwere onye ya manụ ha eme the thing overnight beti onye Igbo be anyị gwadodo onye Igbo be anyị na ị na-eme ngwongwo ya nwa ya ejekwuru onye ọcha gwa jetuo gị imi na je ebe gị na mgbe o ji nweta gị unu a na-apụta na platform pụta na ya na-ekwu unu emezigbo bụ unu emezigbo mmụọ dị bụ unu ya echekwaba unu iche na odi izi ndị ọcha nwekwa titis ha jisi titis ndị Igbo be anyị ha jisi ụmụ ihe ndị be anyị ha dịcha were ya na-emere ihe anyị na-akpọ Jizọs Naijiria na ọgụ na-ada obere ọgụ na-eme obere na-apụta obere thank God na ndị omenala na-apụtazi na-ekwu na ọ bụzi ofu onye apụta na community asị na ọmụọ dị ntụ abụ ihe na-akọsi problem na community eje gbalie ya eje gbalie mmụọ ọkụ mmụọ na-echekwaba obodo unu mmụọ na-akpa ike n'obodo unu eje gbalie ya ọkụ nwa ofu onye je sachata anya na ofu ebe ọ sị nọ mmụọ dịbụ na-enye nsogbu ije buti ya ịmakwa na mgbe gboo na onwe mmụọ na-echekwaba famili ndị ichie anụnwa a na-ekwu okwu ya ọ ha nwa bụ ihe na-echekwaba ngwuru ndị ichie a na-ekwu okwu ọ ha nwa na-echekwaba famili ọ nwe ihe ngecha kịta anụnwa ya kpata nji wee pụta bak the boy pụta na-aba na-apịasụ cha ka m pụrụ ya ka m na-evidio ya ka unu na-afụ kezi ihe na-eme m n'anya mmụọ na-echekwaba ngwuru ndị ichie ha nwa bụ ihe na-echekwaba ngwuru ndị ichie ebe nna gị na-echekwaba ngwuru ihe ike ya na-eme na the family ihe kwado ime onye sign na ọ na-akwado ime ihe kwado ime onye sign unu adọnụ na-emegheri buru ego na-achị pastọ mụnwa ya na-agụzi kọment mana egezi ntị
Mana egezi ntị na kọmentị mma na focus na-eme ihe na-eme. A na-eme live anti mmesa mkpọ gị. My dear, Nigeria by dono ndị mmadụ ọgụ ọkwa na-ekwu na ọgụ na-abịa n'ọgụ na-abịa n'ọgụ na-abịa. Mkpamkpa ya akpa na be anyị. Mmụọ dị be anyị na-ewe iwe. A na-ekwu ya na-ekwusi ike. Ndị ichie be nna gị mụ ajụọ gị ka ihe bụ ndị ichie ịmalụ. O nwere mmụọ na-echekwaba ngwuru be mmadụ. O nwere mmụọ na-echekwaba ama obodo. Ama m ihe a na-akpụ ya ka ya na-akpụ ya community obodo. O nwere mmụọ na-echekwaba community obodo. Anyị eburu ya agbachacha ọkụ buru ya damejicha kọsa na-abịara ụmụ anyị. Ndị ọcha eburu nke ha na ndị ọcha eburuzie nke ha bụ na-emezi. Gekwanụ ntị ka ọ bụkwa sọ mụ abụ ihe na-ekwu ya. Ndị mmadụ apụta agbụ today apụta agbụ ebe niile na-ekwu na-aba nekwanụ this person na ya eze ugo chelo okay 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 onye ihe ọ na-amara chụrụ ọsọ mana agwọ bụ ihe anyị na-ekwesịrị ị na-egwu egwu ihe anyị na-ekwesịrị ị na ihe kwesịrị ịpụta ụtọ na-agwa anyị okwu. But other things have turned like a tiger to us because I am ihe anyị nwere. Those people ndị mmadụ the value have come and take it. Amaghị na anụkwu oyibo ka nsụ oyibo dị anyị na abụrụ m onye oyibo. No, na-asụtụ ụka bụ ihe eji achụ ego ụka bụ ihe eji achụ ego. Okay. All the power comes from water. Ike niile after ike Chukwu bi n'igwe ebe ọ bụla ọ tinyere ike n'ụwa bụ na mmiri. Okay. No power can challenge. Okay. The mmiri. Nobody can challenge in the mmiri. Brother, tell them. I know you negam tinania. A man may not need you. Oh, my book on one amolo and can. When I'm a go, Mamma goes here and I chime now, man. Well, okay. Everybody try to be happy. I have come. Ejila modo. Apollo Nukualu Dogu. Okay. Dogu be a madam, Dogu be a mad name. Okay. Dogu the heart. Apollo big Apollo Yokawa. I can wear bossas go anywhere. I can wear short neck because he bonya dibia kegebo dibia. I can be like nonsense. Yes. But here when we have no me may be who is a marry her again. Oh dibia kaka. Umi will not buy no choice. It's what I hope on our Biafra or anything open no as well. Not one power, lap money. It's only work at a career, Amelia. Oh, Sigego. Many people have betrayed our people because of money, because of ego. Ego is a woman being maker, but power is from God. Okay. Ndocha bụ ihe bịa ghọtakwa. Igbo land, o ji anwụ aga. Anwụ agbakasịcha aga anyị ma na ya isi kote ebu agbanyụ so anyị ya ma na anwụ na-agba mmadụ. Many things in Igbo land, but we have forgot about our culture. Okay. And the man of this church I na forget am na agwa gị na butekwala all these things anyị na-afụ na-eme na be anyị. Alụ na mpụ. Duto na onye ọbụla ma na imeta ha ana egwu. A na-etigbuo gị. Etigbuo gị n'abalị. Ihe teta ụla. Nobody. Onweze onye na-aga near. Onweze onye na-aga close. Mgbe ihe m chara egwu unu bụ onye ọbụla na-ege m ntị na-arịa nne. Ụmụ Igbo zọwanụ power na-azọzi n'ego. Zọwanụ power na-azọzi n'ego. Money is nothing. Nothing. Money is a woman being maker. Ịkpacha ya nwa onye ọzọ ebido. Ihe money bụ ihe just ihe ụwa. Ego bụ ihe ụwa. Onye ọbụla ga-abụ dike. Ya bụ dike. Na-eji nwayọ alịpụta. I will make my people proud. Ị bụrụ onye nka na onye ọncha agwa onye amaghị nze. Go kpee ego na ụdị ọbụla iji wee gbaa ya. I don't bother care. But you say that your brother, your sister will never leave. I will take you like a fowl. I will grab you like a mosquito. I don't know if you understand what I mean. If you are be home and nobody.
Ife ji amadi ka bụ ihe mee n'obodo. Ịzazi na ọ zuo mee na main load. Zọọ ka o mee n'ụlọ. Ọ ya bụ eji ama odogwu. Mwa bụ oke nwa na amụrụ na nka na agwa gị eziokwu. My people are not of you. But ka ịzọ ọnụ power ka ịlọpụ n'ego. Nna onye abụkwa nnukwu agwụ. Ndị ọbụla na-azọnye ụkwụ n'ihe na-adịrọ mma n'ala Igbo. Okpukpe na-aga. Ọ dịkwa mma. N'ọkwa afta atawa afụfịa bụ ihe anyị nọ. Things they change gokwa. Iwe chukwu ebidogo. Man no ihe mere eji emechie church. Iwe chukwu ebidogo. Afụkwa na ndị ọcha mere. That our gods have turned to them. They have turned against them. Ha na-agbazo onwe ha mgba, but you people don't understand it. The white people, they are now ha na-agbazo onwe ha mgba. Amara ebe ha ebido. Odinala I want to turn back. Ọ chọrọ ịnata. Because those people who abụrụ ha nwe ya. Ha bulu ebulu achọ return their back. We don't think well. That is why ihe niile ji agba anyị mgbe okpuru. My people, I have to tell you the truth. Let everybody come out. Eyes on the power lapụ na ego. Onye ya ekwekwana. The white people are very wicked. True. The white people are very wicked. Onye Igbo na-ego ihe ndị ọcha na-ego ihe anyị. Ifunugo onye ọcha goro ihe ndị Igbo. Ọsọ bi oyi. Ha chọrọ itest ihe. Ma nke a na-amara ma ọ na-egwu mmadụ ma ọ na-egwu mmadụ anyị na Africa. Black person. But the whole Africa, ebe power bụ na Igbo. Oh, Igbo nwe power. Igbo with the highest power in the whole Africa. I tell you the truth. You will not understand it. But we don't know how to use it. Ya habala yos. Nagacha mo obodo ọzọ. Ano obodo ọzọ. You people don't understand me. Tin nagasi ano obodo ọzọ ga nọrọ. Gịnị na gịnị ka ị na-afụzi n'ala Igbo na? Onwezi ihe na-afụ n'ala Igbo. Things have gone. Ije na mmiri ndị ọcha enough many things are coming out. Mmụọ mmiri ndị be anyị, ihe alụsị be anyị na-echekwa be anyị. Ogwuna. Unu anụgbonu the thing. Unu anụgbonu ya. Ọ bụrụ na o si n'ọnụ m. Onye a bụ eze mmụọ ka ọ bụ. Eze mmụọ ka ọ bụ. A na-ekwu ya na-ekwusi ike. Ekwububo m ya. Ihe mee ndị ụka eji wee mechie chọọchị. Na my city ebe a m bi na, anyị emechi supermarket next week. Onwezi ihe dị emechibo n'ime town. Emechibo n'ime town. Ndị ọcha amarụbo nke bụ eziokwu beta ha chọzi ka destroy ya by. Destroy ya by. Were ndị ụka destroy ya by. Were ndị politicians destroy ya by. Ka dị mmụọ na trouble ha na-achọ solution. Ọ bụkwa ihe ahụ. Ha na-achọ solution. Ha na-achọ the solution. Otu anyị esi wee metu ụdị mmụọ ahụ na-akpa ike asị colonial virus. Onye ọtọchi ya aka chekie ọ bụ spirit. The thing bụ spirit. The thing bụ spirit. Mmadụ akpọ na mma a na-eme life. Ichi ịkpọ m ihe afọ ofu onye ọpụta. Ọ na-asị enidi mmadụ akpọ na mma a na-eme life. Ma ịpụta ị na-ekwusi didibole na ihe ana na the thing start na ihe ana ị na-ana ịmakwa mmụọ na-eso ịma mmụọ dị be nna gị. Ị na-ana mmụọ dị be nna gị ama gị. Ịma mmụọ dị be nna gị amaghị kọsị ịgbakọta ya azụ. Chafu ka anyị bụ.
ụwa ade ya na Bible, time shall come. Asị no mmiri ka eji wee mebi the other time. Ejiri ọkụ mebie. Nke a bụzi bụ ihe anụnwa. Ka ya na-akpịa COVID-19 bụ ihe eji wee chi imebi ụwa. Ọ bụ okwu ya. Ga-apụta n'ezi na emedisi na nke Amerika. Oge nkwute okwu ndị ụka Roma a na-eme m attack. Ha ncha ma eziokwu. Bete ha chọrọ ịgwa gị. Ha chọrọ ịgwa gị, achọrọ ka ị mara ihe ha ma. Ndị ọcha bịa na-ayọ anyị nri mgbe ahụ. Ịmakwa ka si wee confuse nna anyị ha. Because nna anyị ha na like ndị mmadụ well. Ha bịa welu peace wee bịa as peace. Wee na-ajụta ha mmụọ anụ a ka ihe mmụọ na-eli. Ka ihe mmụọ anụ a ka ihe ọ na-alụ. Ajụtasị amatasị everything. Wee weluzie ike wee bịazie. Wee bupụta mmụọ buruzie the thing. Wee na-achị ebe wee nata obodo ha. Wee weluzie wee na-alụ many things. Ịmakwara a na-eme akọ na uche. Alụchalụ gị agwa nye gị akọ na uche gị. Emelụ gị akọ na uche. O nwee mmụọ na-adileti mmadụ ihe. Si gị na ihe ya eme na eke ihe esi wee mee ya. Ihe mmadụ emebiro before gị wee na-eme ya. Mgbe gboo. Betikịtaz kezi. Wise ka ihe ndị Igbo teta n'ụla. Uye ahụ na-ekwu na n'ọgụda na ọya anata na ọya eme ka na aya anụ ọgụ na ya eme ya. Ị na-anụ ọgụ gịnị? Power dị unu n'aka. Ihe ji esi unu na power dị unu n'aka. Mmụọ niile ahụ unu forget. Nna anyị ukwu unu forget. Unu wetara unu weta ya okpokoro ijiji ya. Unu eje chọọ ya, unu eje mee ihe o kwesịrị ime. O were ebube n'ike wee bata. Ba ya dịkwa mma. O kpochaba ndị ajọ mmadụ kpochasịa. Ndị bụ ezigbo mmadụ adọnọzịa. Emekwa ụwa back. Ụwa ba ya dịkwa mma dịkwa oke. I forget say ụmụ ihe eji akpa ike na be anyị. Unu kwesịrị ịjụ nne mụrụ ọla ebee ka ọ nọ. Kee ka o si wee nwụ. Kee ka isi wee mee ya. Akụkọ akọrọ unu na Bible. Kee ka onye a si wee nwụ. Kee ka onye a si wee mee ya. Unu ejedo ojuju ese. Oke unu amarụgwo na ihe ekwu na ya eme. Na ka ya esi wee mee ya. Oke kekwa ka ya esi wee mee ya. Ka dịtị mpụta. Common na-ekwu okwu gbasalụ ndị Biafra. Na ihe Biafra ya ejipụta si etizina mkpu si emezina nka. Onye ọbụla gba ọsọ. Onye ọbụla disappear. Ndị ụka disappear. Kọsọ okinite oyi ekpokwa. Oyi ekpocha ekpo na aza. Oyi ebidodo onye na chọọchị. Ndị na-eme ajụ ihe ndị mecha ya nụa. Obulidodo ụzọ kpochaba ha. Ndị ajọ mmadụ okpochaba ha. Wee mezie ụwa adịkwa mma bag. Unu a na-atụ ụjọ. Gị na-atụ unu ụjọ. Gị na-atụ unu ụjọ. Ọgụ seti a na Nigeria ka eku yesi unota nwa ọgụ. Ke mmụọ ya echekwaba family gị. Ke mmụọ ya echekwaba unu. Iche na a na-anụ ọgụ ordinary hand. Iche na a na-anụ ọgụ ordinary hand. Ihe esido dị ike na spiritual. Si ike na physical. Wee pụta ịbịa n'ọgụ. Ihe eji ama odogwu bụ na anụcha ọgụ. Amara onye win unu. Beti be anyị ndị Igbo be anyị asị ka anụ bụ ọgụ kịta. Ka mmụọ ya echekwaba unu. Ka ihe ya edu unu. Ka ihe ya eme unu uyi eji wee succeed.
una apụta na platform, una apụta na Facebook, una na-aba na anụ bọọgụ na iya na n'ihi ebu egbe n'ihi eme nka. Ị na-ebu egbe ịma chi gị, ịma mmụọ dị be nna gị, ịma ndị ichie be nna gị. Una amagasị ahụ bụ na agụgụ many things kwesị ime idozie ya. Abịadodo na-apịa mgbọ ya ada, mmụọ a na-aghọrọ mgbọ spiritual. Agwa gị oge anụ ọgụ na onwe many village, many place ọgụ elu họ. Anyị kwu na abatete na ọgụ elu họ na abatete. Ọ mara iko abatete ji echekwaba onye ọbụla. Mmụọ niile dị na community chekwaba onye ọbụla. Anụba ahụ ọgụ kịta anụ a ka mmụọ ya echekwaba gị, ka ihe ya echekwaba gị, pastọ ya echekwaba gị, ụkọchukwu ya echekwaba gị. Aka ụwa bụkwanụ mmadụ jiri eziokwu kpaa ya, chi ga-enye gị akụ. Iwere asị kpasịa ya, ihe nwekwa problem, ihe anwụ. Ụmụazị gị kwanụ na-eso gị ka a esi ha ndụrụ ya. Ụwa bụ eziokwu ka eji aga n'ụwa. Ichi ịnọte aka, unu nwa n'obodo oyibo uyi ekwu eziokwu. Ọ bụrụ onye kwado ịnwụ ka o ji eje ụka. Ndị ọcha ama ihe bụ ụka. Ifugbo nwa ikolobịa na Katọlik chọọchị abụrụ ndị agadi nwanyị na-ehu ehu. Ifugbo nwa agbọghọbịa a na-amụ unu amụ, na-eli unu eli, ndị elikwa ha eli. Elichi unu ti unu n'akpa, confuse unu. Nwanyị asịrị ndị eze dibịa ha kwụsị mmadụ abịazi na be ya gbaa afa, mmadụ na ha kwụsị ọrụ. Ọkwọsọ ndị ụka ka agwa ha mechie chọọchị. Ha makwa na chọọchị bụ 419, na chọọchị bụ ndị wayo ka ọ bụ ya bata eji wee si close unu chọọchị from US to those people ka ya na-akpa from up to down. Emechi ya, ndị ọcha ma ndị oji ma onye ọbụla emechi ya. Onwebe onye asịsị mechie kọlchọ ha. Onwebe onye asị ha mechie ije jụọ ese ndụ. Onwebe onye dibịa asị ya na-ejena na mmiri je jụọ ese, na-eje na mmiri je chụọ aja. Onwebe na ha na-alụ ọrụ, a na-alụsi olu ha ike na-aga, na-emesi ihe ike na-aga. Anyị nwadonụ na-eme mumu. Nwaanyị na-asịrị ndị dibịa ha kwụsị. Nwaanyị na-asịrị ndị omenala ha kwụsị. Ọkwọsọ ndị ụka ka emechi ha bịazi online na-emezi live video. Chekwanụ ka m bịa ka m na-egosi unu. A na-emezi ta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  bobobobobobobobo chechekele a na-prọfesai ihe kwesịrị ịprọfesai. Ma ndị isi na distin ka anyị eme. Chekwanụ ka m bịa ka m gosi unu ihe. Rom, awa pawa dị na Rom. Ihe ndị Igbo ji wee bili dị na Rom ka ọ dị. Ka m bịa nne stro ya. Ndị pastọ juru na online na-eme na-ehe ebe a na-emezi online business. Share the button. Ọkwa pastọ, ndị pastọ abịazịa jụ online
na-emezi preaching na egwukwa the 419 nega ha abịa na-egwucha 419 na-emezi chọọchị emechi ebe ha si eli na emechi ya ha amụrụ ebe ha esi wee libekwa nri na nega ha ọkwọ ndị pastọ ju na Facebook chalụ ka ịchọ ka m tra ya ka m kpọọ ofu onye n'ime ha ka ịnụ ihe ya gwa m contact me onwe onye ya gbalụ gị dịpụ afa ihe dị mgbe gboo beti abụrụ ndị omenala na ya ka m na-egosi unu ajụ ti fon nọmba ha ti akaụntụ nọmba ha onye aga ogobazia nega ha ị na-aga pastọ ju online na-ekpe ekpere akpetala colonial violence akpebe onwere ihe ametanwu na Nigeria the worst criminal Nigeria the worst bad thing na happen Nigeria the worst ndị na-esu ibe ha ime Nigeria the worst geya ya agụba ndị Nigeria the worst things onwe ya agụba Nigeria na-esu nwanne imi ọfụ na nwanne ya nwoke na-progress n'obodo Igbo osuo imi ka ndị eke bịa buru ya ka o bido nwebe problem ka ọ nọlụ na position but ijesu imi nwanne gị o ndị ọcha na-eme ihe mee ya 10 years 100 years onwere onye ya amanụ ndị Igbo mebe ihe aya amali unu asị na ụlọ onwunu ọkwa Igbo amaka onye ndị na-eme news bute Nnamdi Kanu with nwunye ya na oyi bra na ha bụ ọtọ wee dọnọ na hotel buti ya echi niile unu na-asị na Igbo o kwesịghị ịza Igbo amaka Igbo ajọka onye na fight our freedom our things obute nwanne ya nwoke with a wife ebuti ya ndị ụka ju online na-eme 419 onye eze dibịa pụtazịa asị awelu nke Chukwu nye Chukwu na Chukwu na-ewe iwe why na ha emela why na Nigeria adịlọ mma na why na ihe na-eme Nigeria the worst Feliz amara m asụ English Igbo ka m ji asụ abụ m onye Igbo unu fụ n'Ọnịcha ofu mkpụrụ nwa ka egbu unu fụ ihe menụ na mkpọ a na-egbusisi ndị mmadụ ọ dịka chicken na ha ndị pastọ ju a na-eme ihe online were akaụntụ nọmba ha postuo ka akpebe dide kpecha ihe niile akpe ka ihe akpeta iburu ego gị na-enye pastọ mbaka afụba anụbekwa n'onu mbaka anụbekwa n'onu mbaka mgbe politiks emebe elekshọn na aka mbaka ya apụta wee bukwa fake amụmụ ya ahụ na onye ya win na onye ya bụ ezigbo onye a anụbekwa n'onu mbaka anụbekwa n'onu mbaka zokpu onwe ya zokpusi onwe ike emechisi ebe niile ọ mbaka bụ ya na-afụ batin na-ahapụ na politishan ka unu maa na ọ bụrụ ụka ka a na-eme n'ọgambri ka a na-apịa n'ụlọ ụka gambri Enugu steeti a na-egbusisi ndị mmadụ na-elepụgasị ndị mmadụ okwulu okwu ọdọnọ na-asọpọtụ ndị gọọmenti hospital ọ na-alụ ka onye ọ na-alụ ụlọ dị hospital
School ọ na-alụ ka ndị ọ na-alụ ụlọ ya. Ebute egbe si unu gbaba ndị ọcha unu aya gbọnwụ. From ụmụazị ka eji etrenu ha. Unu anụzi na anụmanụ ọkwa ihe n'ukwu last week ka eze dibịa bịakwa akwu na anụmanụ ndị anụmanụ anyị kwesịrị ịdị na-afụ na mmiri ha ncha niile gbasịsị ọsọ many things dịga na mmiri ada afụzia nọ na nke ndị ọcha na-afụgasị many things. Ndị ọcha ewelu ike anyị ji aba mba were ike anyị ji aba mba na-abasi mbụ ike na-azọ onye ya dị in top. China na ndị America na-azọ ndị ya dị in top. Ha na-ashaut onwe ihe gbasara m a na-eme ndị ọcha na-azọ ndị pawa. Anyị nwa na-azụ ego na-azụ akụ na-ebulu ego na-ebunye ndị ọcha were ego na-eme ihe gụrụ anyị ebe niile. Onye agụụ gụbara ojeba pastọ nege ha ndị agụụ gụbara ejeba pastọ. The phone number iti na bụ phone number iyeji wee na-asọpọtụ asị gị ha many years ka ịdị ịgwacha afọ o nwere nke gwa m that time ọ chat ya ka dị ebe a osimuti dị amantụ mme ịchọ ngosi unu ya nnecha anya mụrụ ya mụsị ya nega ha pastọ eju na Facebook. Eti akaụntụ nọmba pastọ ekwesị iti akaụntụ nọmba ya na ndị pastọ ama ama ekwesị iti akaụntụ nọmba ha. Ekwesị iti akaụntụ nọmba ha. Ha enwegasịrị ụlọ, ha enwegasịrị hospital, ha enwegasịrị private jet, ha enwegasịrị ego na akaụntụ ha. Nwaanyị na ha ejiri ya wee jee gobe ihe wee na sọpọtụ. Ọ bụrụ na odumeje apụtara bịa mee ihe ome onwe ndị ọzọ ya apụta na many people apụta onwere ndị pụta anụ. Enidi m ikpo this person akpọ ka mma na ma ya akpọ nwunye eze dibịa. Ka m kpọọ ya o sendịrị meseji si hi. So my dear brother, my dear sister, unu aghọrịzina anyị. Hello, good evening sir. Brother, I like one live video you made. Good evening. I like one live video you made today. Oh, Masukwam. Oh, Chioma. Afam bụ Chioma. Hello. Ị na-anụ ihe na-ekwu? A sị na afam bụ Chioma. Onye Abatete ka m bụ. So, onwe live video mfu today. Ime today. Obi juma aṅụrị. I like in the live video otu isi wee kwuo okwu. Nọ na ikwu tọpụzi. Wee kọtụwa. Hello? So, asị ka m kene gị otu isi wepụta wee kwukwa okwu na ka ndị be anyị anụ ha anụ ndị anyị anụzikwa hapụ. So ya kpata atrai bụ nọmba gị ọga bụlọ. Onye ebekwa n'oke ịbụ
Boko onye Enugu steeti onye Kano. Beti biko iwe wekwana gị. Ị na-eme otu isi wee kwuo bụkwa ka isi eme dị omenala ị na-akwụba aka gị ọtọ ị na-adị straight. Omenala ị na-eme ọkwọ nke straight ka nke iya ka mmadụ iwe wenaghị. Biko ihe akọwatụkwuru ndị be anyị obere ihe na a na-eme life ihe akọwatụwuru ndị be anyị obere ihe gbasara ihe omenala be anyị. Mmesie n'idi nọmba gị. No chere ka a na-anụ ka ntị gị louder speaker. Ngwa na-ekwuzi na nna anụ. Asị m na ị bịa na Anambra nwe ka Anambra si eme omenala yọpụ na Enugu nwe ka Enugu si eme mana anyị Nkano nwere tensi bụ omenala anyị dịchi abụ anyị ndị nna anyị ha na-emebu mana duto gị na ezokwu adịzie n'ọnụ everybody gba ọsọ and mana all those things anyị na-eme ihe omenala dịka arụsịbe nke mụnwa bụ nka na amaghị nze na-asụ anyị neten bụ ihe iru n'azụ. Understand? So some of the people who never get the answer because of they have committed a lot. Okay. Okay, so onye ọbụla na-agbazi ọsọ na the thing. So I guess root again na agbara the thing ọrụ. So ịmago some of Igbo land anyị na-afọkịta abụ mmụọ besha n'obodo niile na-eche obodo ọ bụrụ mmadụ. Okay. Ihe nkwu to do. Sometimes ọ na-abụrụ jụma bụ onye obodo ị na-efiri kunu jee somewhere jee mee something mmụọ bụ na-ejego jee mee the thing ọ dụrụ n'izu n'ọpụtazi ebe ahụ ihe ahụ agara unu very simple. Okay. Unu asị na ihe na-agazi unu n'oge gịnị na-ebute ihe a ruto gị unu na-enete ihe a na-enekwu n'anya then ha dịkwa ha na-agbara unu ọgụ. Okay. You understand? So now because of that ibe m ji ekwu okwu chọọchị ọ bụrụ na onwe ihe ọ bụrụ na onwe chọọchị gburu mpa m na o gburu mma m. You understand? But I'm not damaging a lot of things because of people who go to my church. Na agbazi ashawo. Abroad this is also ashawo. I know na church. We go man night. I na church. I don't know the meaning of that. But I'm just looking at them. When you make society something, major job no because of money. Only we take it alone. Only that is rubbish. Okay. So some people get an chief father, a chief pastor because of them making money. Then white people have already come to our place, take our power. Okay. Then put that then only you go to get a career, okay. You understand? So when you have once you have power in HSH now. Ije kita onye Igbo ya azụ akịta ka ọ bụ president of Nigeria. Ibu onye Igbo 50 million naira, 100 million naira, 20 million naira, onye Igbo asị gị chewere onwe gị jezọ ya. Ọ pasịrị the power just to guard at least or the one and dozen. But to feel none of that just go through the money, go to him and go now buy coach but that is it. Many things by my sister. But I don't know how to stand now, but God will for us. Brother, iye titu aka obele iwe wana gị na ngwa gị okwu. Efu message sent it today. Iye titu aka na iye gbas culture ndị Enugu State. Onwe ndị Enugu na awoshim, but ha masịrị them culture. So iye alụtinye aka na the culture. Some things like onwe ihe ndị Enugu State na-achọ. Network chim.
Hello? My network ebidokwa n'ala. Hello? It's not like again. Like about my side, Anambra, anyị na-asọ eke asọ. Onwe ndị Enugu amarọ m side unu ihe unu na-asọ. Like omenala unu ka ịlụtụnyeta aka obele na omenala unu ka ndị Enugu steeti na-awọchi gị wee marụkwa ihe bụ tradition. Onwe ndị amalọ ihe abụrụ ana m abịa ịma na omenala iche n'iche dịka ebe be anyị amaghị nze ịghọtago onwe sometimes ụmụ nwaanyị be anyị na-adaghị na ya ma onye pụtara isi ọnụ ọdụ ike ka oje nwee misunderstanding with di ya eti na-eme ya onye ahụ dị ma na nwụọ dịkasị na ịnọgịta gị na gịta gị na di na-enwe nsogbu na ahụ ime ya something mekwuo ya blood na arụ imepe ya blood imetụ gị aha aka with blood ahụ okwu dada without wasting time. No, without wasting time. They put there na church. So, but some people they feel be here and you do to get in church. You need to have a church. More targeting and forget I remember open a quarter your father on a quarter your mother. So more years when war DJ Bahajene Yaka serve something. And that's how you ended your life. Okay, then Kano. Yes. Okay. How you ended everything. That's the only key just another. He won't see there and I see any poison every year. But they must know about some culture. Yet the by before the just know they men had the wires, general ship and even in the Ghana, they are not thinking of it. Okay. So that is the problem. We are facing a lot of things, but sometimes sometimes even if you don't know just one car, come on, some this to fetch I can hear possibly every mother's house of choking like sometimes the same name. Brother, Biko, you were working again. Madina Batachu, yeah. In a near way. Mmadụ anyị na-abatachi ụwa ọkwa ịma ihe buchi ụwa because Anambra ka na-asụ mmadụ ịmala onye nọ ya ụwa nke ka ndị Enugu steeti ndị bụ unu si eme ya ịma na ụmụ ihe a kịta na ịmụ onye n'ọgwụ na na-agba ya n'agha ama m a na-agba ya n'agha omenala a na-eme kịta some people nwe ndị akpọrọ okwe ịgba aba. Some people when they are all spiritual something. That the people they will go to Kanate, Mebaba, Manate Gero, but I have. So if that's only Hana Bargavan was it no mangas is the root of the problem. Okay. Igbo people. You understand? So many things in the Abraham, Yamakana, say only name they are no money on of man. That's why some people now take it as second in the Omenani name. Omenala normal time eche mebe omenala at least ije ndị dibịa na dibịa ma na ga-ego ihe dibịa emego mecha gị ihe ọ na-emere gị dị na ọsị ga ihe rụkwa ọrụ gị bekene ọkụ ihe ukwu mbọsị abịa mee ma taa na-ekwu mana kịta na because of otu ha si emezi na onye ọbụla kwụ ihe a na-emezi kịta bụ ihe eji achụ ego ha turn everything upside down. Some of ihe niile dọba dị na Igbo nwee pawa gbachaziri ọsọ. So ihe na-arụzi ọrụ na Igbo kịta bụ ụmụ nkịrịka mmụọ eji egbu mmadụ. The main culture by ya dịzi. But ọ ya ka anyị na-ekwu kịta ka anyị kpọchie taa azụ because eke a kịta ị na-afụ kịta eke bụ mmụọ mmiri. Agị iyi na-afụ kịta bụ agị bụ mmụọ mmiri. You understand? So ihe niile anyị na-afụ kịta n'ezie na ndị ọcha ga-awoziere ihe a niile ji ebe ndị ọcha. Brother chọrọ iwe wana yo oge a lụrụ m ọrụ mmiri agụ iyi bụ ụzọ ka a na-akpọku detin ịma na iyi bụ ụzọ kụ mgbịrịgba ka a na-eme detin ka agụ iyi bụ ụzọ wee seni ụlọ ebe ahụ wee kpebe ihe niile ekpe kwuche ekwu niile ekwu ka a tụpụrụ ewu ka agụ iyi a bụrụzi pụba afọ agụ iyi bakpuo ozugbo afọ bazia. Oh,
you have not gonna use a spirit of water or more because you understand. So I know me and Melamidi Agi Pota. Money ha not the okay. You understand? I know me and Maggie or man or deal. So my nature by me by military Bonnie and Blackie or this Faggy Natero. You understand? Manon Bianina, Yamazika is in the Yanni Buffet, as a book does. No channel to put na cage. Now, you understand? So many things have turned upside down. Money will be given because I'm not in a cage. Ever have Robia. So the thing that was you were not on upside down, not on everything upside down. Here now forget our name, Megalicata, Pochilonia, Sunyavana indoor. Monday on the church, Mexico. And I put them money Abrobia. Things want to change. We actually make it time, and some people are. You understand? But I was in the one I remember what they knew. I cannot look on which you couldn't go on and they bum me up. There's one my appet and the fake one, Anna. We are no room by Jamandabundam. Brother, Imanesa Bekwana me young group jogging. Like in down and Balandi side the buy. Inabata Chimado. Inabata Chimado. Onwe ka ha si eme inabata Chimado. Ndị bunu, ndị side bunu. Ka ha si eme, ka si ama. Like ịmarụ onye ịgbagbo afa mara onye n'ogo ụwa. But kezi ka yesi we nabata ya. Like ndị Bible, obudodu na ị outside Nigeria. Ị na-anụ? Aya anabata nwulu gị chi gị. But ndị obodo unu a na-eme ya like that. But onwe one person gwa m sị na but you understand? O nwekwa ihe ọzọ nche eju gị. Why na ndị dibịa biko iwe wekwana go nwa na-eme ihe omenala. Ị na-anụ? But o nwere ihe ndị be anyị na-eme ada adịzi mma. Why na ndị be anyị ha na-alụ mmadụ ego ka ọ lụọla ya olu mmiri. Asị gị iwetasị everything. Ọ sị na ọ nọbụ ya wee kpụọ mmiri wee kpọọ ma mee wọta. Eze nwanyị ka ụwa niile. Ọkpọ ọjọọ dọnọbịa wee command ya o wee bịa. O wee sị na o gburu ya na mechara ya. O mechaa ya o sị gị na o mesigbolu gị everything. Na ndị mmiri akwụsịna. Dị mmiri emesịa mmiri eselitekwa. Onye ọzọ ejekwa na asị gị na ibu like otu isi bụrụ onye Enugu steeti. Ibu onye Enugu mụ abụrụ onye Anambra. Mbịaza n'Enugu alụọlụ m ọlụ mmiri n'Enugu. Beta hapụza mmiri dị na village be nna m. Mmiri ebe nsi na ya. Asị m na anọ be ha wee kpoku dị mmiri abi. Eze nwanyị hapụzia ebe ọ nọ. Jezie obodo ọzọ je buru detain. Ọ kwesị ekwesị ka ọ na kwesịrị. Ọ dị kwesị ekwesị. Ihe merụ na ihe aha bụ na o nwe mmiri na-eje ozi na be mmadụ. Akwa ịghọtago? O nwe mmiri na-eje ozi. Ọ ga-abụrụ ije na mmiri aha. Ya na ọ bụrụ na ọ bụ ị nọ na be gị. Mana ndị mmadụ na-emezi ahụ nda ejezie ha asị gị jekwute ha eri. Ipunatara ha na ya. Ịma na ọ na-agwa gị na ihe niile turns upside down. So emechazi ihe na sometimes the thing na-egbu aka ihe ha ama nlezi ka ezi wee plan agụle. So ha sịzie gị jekwute ha dị mmiri ka ha nọ na be ha gbapụrụ ihe egbe. But all blood tradition. But all the somehow. Because onye ọbụla nwee ebe osi ụmụ ihe bụ iwu wetara mmadụ n'obi ya. Nwere ihe bụ izi mmadụ osi nga zie. Brother Chalo, ọkwa ime ihe bụ ngene. Ime ihe bụ ngene. Like obu. Ọkwa ịma mmiri nwe obu. Mmiri nwe obu like ịkwado ịlụ ọrụ mmiri.
o nwee mmiri nwe ngene mmiri nwe obu o nwee onye na-elekọta dị obu ahụ anya ọ ka ndị be anyị si akpọ ndị be anyị ndị Anambra ndị Abatete na-akpọ ya obu mmiri so ịma na bifo ichi ịlụ olu mmiri ọ bụ na obu mmiri dị ihe ebu ụzọ je na obu wee gwa ha si ya na ị na-abịakwa ịlụ olu mmiri kwenye ha ibu nke ha ikwenye ha ibu nke ha iwee gbadabazia na mmiri wee jezie lụọ ọlụ a ọ bụrụzikwanụ na the person na onwe ngene si ya obu si ya kezi ka the person ikutezie mmiri wee je gbanye eze nwanyị onye ya alụlụ gị ọlụ na bịa kezikwa ka ndị obu ahụ esi wee bịa n'alụ dị aja iwe nwekwana go na ndụ obodo ajụjụ n'ọhịa m na-asị gị na ihe a kịta bụ new model ha mụtazi ụlọ amụrụ ka ha si wee mụta ya. You understand? Because the highest onye ga-arụ ụgwọ ọrụ mmiri ọrụta gị ọfụma bụ ọ bụrụ na ị bụ onye Enugu onye achị ịrụ ụgwọ ọrụ ọbata bụ unu ya rụọ ọrụ gị ọrụ mana some people nọ fa wee control na mbara be nna ya mana ụmụ nke ọ na-abụrụ ha nịkwa ịkweta mmadụ na bụrụ ọchịchị ime ihe ezigbo enwe ihe ọ na-abụrụ ọchịchị ime ọ sị gị na bụ na aha na ya azụrụ ya ọgwụ adị na mmiri ahụ ji wee bịa ụwa bụ mmiri dị otu a na-eje na ihe mmiri ya kwesịrị imeri gị. So some of nke a na-eme kịta na-agba m anya mmiri adị m aghọtachi ha adị m aghọtachi nke onye na ọ na bịa ọ nọrọ ebe ahụ kọmandị ama m na mmụọ mmiri bụ spirit ka ọ you understand but ọ bụ ihe egbutere mmadụ ihe na obi ya you understand na izi mmadụ ozi ngazi ya some of them ha na-asị mba some of them ha na-arụcha ya ọ dị enwe isi you understand ole esu mmụọ na-enwere isi ole esu mmụọ na that is why some people na-asị na omenala bụ ihe achụ ego you understand because of the way the pattern ha ya about the right pattern ọ bụrụ the right pattern ha na-emezi atọ ọfụ ka ọ bụrụ ka a sị na ha ma arụ ọrụ nke pụta ụta na ị nọrọ ekwute ego mmiri ma ọ bụ emere gị nke anyị na ọ na-be gị kọmandị wabere nke a chemeghe ịkwanyere onye ahụ ugwu nwaanyị na-afụkịta ka mmadụ niile nọ n'ụwa mmụọ mmiri ahụ na-afụkịta ka mmadụ niile nọ n'ụwa after God power ọzi ike ndị mmiri ka ya enwetazi o nwekwa ihe ọzọ the way ha si eme I don't understand it ọ na-emezi ịrụchazi ọrụ ịrụga ọbụkwa na ịrụcha ọrụ nwa na ọbụkwa na ha ga-ebere ego more than 50,000 more than 80,000 100 something thousand. O nwee eze nwaanyị si m na 150 nwee sị na ma abịa m ịgbala anị na be nne ya obe di ya that is how they are doing it. 40,000 ka dị mma mmadụ asị 50,000 ọ ka mma bikosi ogokosia dị instrument ọ ya agba moto ịma na dị aja o kwesịrị ka ọ baa this public moto ọ kwesị bikosi mmụọ o nwee ndị bụ ajọ mmadụ nọ na the public moto ịchọ ịlụ ọrụ ị ya akwado baa special moto private moto wee buru ibu gị wee jebe ihe ọbụla sịrị na-alụ n'ihe a ha kwesịrị anabịa obodo onye hachi there are many things ọ na-abụrụ ha nụrụ outside wee rụcha the thing will never work. You understand? It will never work. Were esi bịa ya na mmiri you will beg them ka ha nara oke rapụrụ ke nwa dị ota butere gị n'ọkwa nwa gị ha biko ha bịa nara oke ha then you will talk to them. Ọ bụrụ ịnọgide n'obe gị bịara ekwu ọjọọ si ijekwute ha na disem mmiri a ha nọ n'ime gọzi onye ọbụla nwee ebe o si wee bịa enyi mmiri ọbụla dị near to you asị gị na ịbụ nwa mmiri you must be there. Ọ bụrụ na asị gị na ịbụ nwa mmiri ọ bụrụ na mmiri dị na Anambra ka isi na-ewefu anyị ajụ esi ya agba afa mmadụ mmiri si na ya pụta but anyị asị gị na ịbụ nwa mmiri then will do the work for you. Ị nọrọ obodo oyibo ha na ọbe ha narụghị ego wee mee ihe a chọrọ ime later the same thing will be disturbing you. Okay. That is the challenge I'm facing on the other states, and I don't know how to do it. But I want them to know. Now, time we here and make it agago.
because the power we get out from them. Okay. O nwekwa ihe ọzọ iwe wana gị o. Why na ndị eze, because iwe wana na nna ajụ gị ya. Why na ndị eze dibịa na ibunye ha chi gị na duto na ndị bụ unu na-eje ụka na ị nọ outside Nigeria na ị nọrọ nso ibunye mmadụ chi gị si ya biko na-enyelu m ya nri ọ na-enyeziri gị nri ọ bụ na ide achọziri ego o destroy by the thing were ụbụrụ ọkwa ịmụ ihe bụ ụbụrụ iyom ọkụkọ o were iyom ọkụkọ na-apịa n'isi ọ na-apịa ọbara ọ na-achọ ofu ihe na-ehukasị ya ka dị mmụọ wee nwebe problem ịma na ka imebi ka apịaba ajụ na chi gị ịya na-enwe problem ebe ị nọ na ya chi gị ya na-ewe iwe ya dị ọkụ n'ebe ị nọ. Why ndị mmadụ ji wee na-emede akaụntịn ọ dị mma? Asị m gị na ihe a na-achụzi kịta bụ ego na adị emeso omenala. Ama omenala taa. Ihe a na-achụ na bụ ego adị emeso omenala. Ọnụ ọbụkwa mmadụ niile, some of them, some people nwekọrọ obi ebele ụkwụ ha nche ahụ. Ọ na-enwe ike onye ahụ nwee ike ọma mmụta isi wee kwuo, mana inwe ike ite atinye na ọfụrụ ego ị na-enye ya na ya na onwe keep silent ọ manyezi ndị mgbe o ji wee kwesị inye. You understand? So some of people na-enwe ebe to onye na-eme nwere ajọ obi. Brother, o nwere ike menụ mmadụ nabatasị chi ya ị na-anị ya na-agwa gị so ọ na the person eze mmụọ dibịa ka ọ bụ so mesizia the person yaba ala apịa ya stroke but o nwetara ya ọjọọ so nweta ya obele o wee mezibo onwe ya mezisi onwe ya ị na-enye buditin nri imesịa kwụsị inye ya nri dị ụtọ na ya nwa alụ adịrị ya nwa ya eje nwe ebe ahụ mmụọ ya dị so ọ dịzie mma n'ime na ọ dị mma ijezia ka ijenye dị mmụọ nri asịzia gị na dị mmụọ ị na-anị ya na-agwa gị asị gị na aya awụzi chi gị alụ na aya awụ ya alụ akpụta anọdụ eze nwaanyị awụbi alụ wụchaa ya alụ wee bido wee nyebe wee asị na iwu ya dị ọkụ ebido wee nyebe ya ka ihe kpata eji wee wụọ chi ya alụ ọ bụrụ mmebi ka o mebi ya. Mana ọnwụ ihe ngwa ga-ebe asị gị na some people na-arụzi onwe ndị enyere akara aka ịgba aba ha tinyekwuzi ọrụ na because of na-agba ọrụ ha na ihe na ihe ha ga-eji wee mana onye na-agba aba na-agwa gị na-ekwere ka ihe ị ga-eji wee datị ihe tagodo akantị ma ihe eji wee mee ọrụ steeti mana some people na-ewezi ọnda na agwago ha ihe ha ga-eji ihe agwụpụtara ha mmụọ gwa ha nọ ihe ha ga-eji wee rụ ihe ha na-atọ ọnụzi ọnda ebe ha na-agba afa ka ha rụọkwozie ma ọrụ ahụ ma ebe ha na-arụ dị ọrụ ka ha jikwu ike gbawa ma afa. You understand? Ị ga-anya na-ekwu? So that is the challenge a na-enwe kịta. Some people ada amachadị the implication of ihe ha na-eme. So some people na-eme atọ ọfụ ka ọ bụrụ nnọọ dị mmụọ awụ alụ ka mụghachi ịma dị minim ọ bụrụ mmebi ka emebi ya ihe anọzi bụ na na onwe eze nwanyị na onwe nwanyị bi n'inye mmụọ ya nri o wee buru period wee bee ebe ahụ so dị o wee tọchịa ya ka o wee mebie the thing ọ bụrụ asị ka ọ bụ oke na-agwakwazi onye the person ibunye ya the thing ị na-agwakwazi onye na ịchọkwazi ibia buru eburu ọjụ na ịchọzi ka iburu ya ka ịkụwa ya akụọla ike ka ịjụrụ ya jụrụ jụnaza be nna ka ịkụwa ya asị osisi ọ sị gị the person bụ ya jụ na onye bunyezi gị ya ka ị esi wee mezi ọnwụ ihe ọ bụ n'obi ọkụ ya na mmazi ihe ọ bụ n'obi. ụwa kịta mmazi ihe ọ bụ n'obi because things have changed. Things have turned upside down. If I'm talking to you, it's like you don't understand. They have changed everything upside down. That is why I'm more by J was even now.
nke ị na-alụkwanụ ọrụ ị na-alụ ọrụ ịgba afa ka ị na-alụ ka ọrụ dibịa ka ọrụ m na-arụ bụ ọrụ ihe m fụrụ ka m na-ekwu n'ọnụ. oke ịlụ abịa n'ọrụ power to do everything. oke ịlụ abịa Achọ m ịrụ now, but I have the power to do it. oke ịlụ But I abịa went somewhere mgbe m batazi. oke eche na ịlụ abụọ ọrụ nke So aga m somewhere because of my people. So I will come back soon. oke ịlụ bet ị na-arụ ọrụ before n'ọdụtọ na ime travel Ana m eti m egwu. I know I'm into that, but he have my destiny. But because of travel and all those things, but no the stop wagom so na melia travel ka nkwadole ya Natalia. okay That is it. Okay, so thank you na njụga ajụjụ esam af obi rugani welekwa eziokwu ichi ibido dị ọrụ iwere eziokwu na-aga ijikwa na asị wee na-aga ka ndị pastọ na-confuse ndị memba ya ịma na ndị pastọ na-confuse memba onye nwa bụ normal thing, but onye mechaa ọfụwa ihe o mere onwe ya na you understand? Onye mechaa ọfụwa ihe o mere onwe ya, somebody will go na nke dibịa ebunye gị ike. Dibịa ebunye gị ike, ebunye chizie gị ike iji ebu amụma, then ịpụtazie ị na-akọtọzi ndị mmiri anyị gị dị power. Why na ndị omenani akwesịrị why na ha stopụrụ those things ime ndị pastọ because all ndị omenani na-agbanye ndị pastọ loot ha na-agbanye ha mkpọrọgwụgwụ. That's why ha ji emebisi things. Why na ndị omenani bai onye ụka bịa si na ọ bụ pastọ na ọ chọrọ ike o vidio ya post ya na Facebook ọ chụọ ya si na ọ da eme that kind thing. Why na ndị omenani bai ya da eme ya biko iwe wenanyị ihe mere bụ na I am na-agwa gị na ego na control many things and the people na-emezi ihe atọ. You understand? All these things bụ ike shi na mmiri. So but somebody na-enwere ya duto na asị gị na ihe ụka na-eme because ọ nwere some people ọ na-enwezi ya na-eme so ha ejezi ebute dị ike ebe etu aka ozugbo onye ọbụla enwere onwe ya ebutezie dị ike dị na ihe were eje maybe one kind church or something like that ebido mere miracle mana ha maka onwe ha ahụ but enwere ike ha fụ dibịa ha karịrị na pawa na dibịa nke a kịta na ebe a ha je na ike nke ebunye ha karịrị nke dibịa nke a na-achọzi ịgwazi ya ma ọ bụ imezi guy. You understand? N'ihe onye a na-eme na onye a na-eme ọ na-eme nonsense mana ọkwa dị same ike ahụ ebe ahụ isikwa eje ka o si eje but the challenges a na-enwe ebe a ka m na-emere understand. Ịma na-abụrụ ihe ndị Igbo mewere ọ dịzie ha ka ọ kara njọ ama ma ndị Yoruba na-apụta idis ya ha na-ekwukwa okwu otu aha na Yoruba ọsọsọ n'ala Igbo ka onye ọbụla na-atụ ibie challenge ya n'ọsọ n'ala Igbo ndị pastọ Yoruba da challenge kwa ndị omenala so n'ala Igbo. That is how I understand it. Ịma na ihe ndị Igbo na-adịba atọfụ ka ọ dị ka a na-efe gị efe ma ọ dị ka a na-eme gị. You understand? That is Igbo for you. But then power, ma power pastor onye si na echọrọ ime pastor ma dibịa ọ bụrụ na akara aka gị bụ akara ịrụ ọrụ ihe gbasara ọdịnala gị mee ya n'ụdị ụka onwekwa ihe ọgwụ ya eme gị. Okay. Because ihe abụ the follow come ihe abụ power chi gị nye gị. Okay. You understand? Mana ọ bụzi na ị chọrọ ịtọ na-eto oyibo. Okay. Mana sọ ndị ọ na-achị arụ ọ na-emechi apịaba arụ bụ ndị ọ na-abụrụ ikekwa na mpa gị na-emegbu dibịa o mechazie dịte na-ama gị then ị chọzi isi ihe eme ya n'ụdị ụka. You understand? Isikwazi ejezi emezi ya n'ụdị ụka jezi eburu arụsị mpa ga-agba ya ọkụ inwegokwa ishu. Ọzọ bụ o nyere Mbaka ba ya ezigbo nsogbu. Onye bụ Mbaka biko Mbaka abụ pastọ abeg Mbaka bụ 419 ndị politician. Mbaka bụ fada. Abeg. Mbaka bụ no. Mbaka na-afụ kịta mpịa bụ dibịa. Na mpịa bụ dibịa beti. Ka ọrụ gị gbasara Mbaka. Mbaka kọndem Mbaka kịta eji wee na-atụ Mbaka.
Mbaka condemn Obenna. Mbaka egwu kita bụ na Mbaka ji eburu arụsị papa agba ya ọkụ dị 10 ton against Mbaka. Okay. That is Mbaka in Africa. Manabo maka the call, onwe the call. I know, but all is maybe the root of his power, or maybe the root of his power. You understand? I am everything you do not attack it. But if I'm money no nebu bundi politician ko nebu lama. For the first time, Iman Ambaka Burudian Nebra, I think him 2004, 2005, 26, 27. Obia Burukwano Sibana. Oh, Bulano Sibana. The thing not beacon a buy. Ne busi oke, ne busi again. Obia Bulano Sibun. Mano, no, I say, Burian. Obo Kwamu, Makwa, Unam, Epemu. I can pay that time. Yeah, and Melon has acquired a break or I will say I chua. No, Mpana buy you. Mpana buy can I marry? How on a boka? I bob on a jealous, more none I happy. No, we are not beaky. I go able to be or sequano, not the thing cannot beaky. Mbaka Biabo Bulu detain. Father Dibia Biabo. Father Okunele Labiana, Gandhi Begasin, many prophets. And Akukwa was 700,000. You before one way peace or less magic while you're quite yes, on one on your way peace, Umazi, only a worker and a Wumazi. Or lend on your Puna use. Walker cock and mentally affect. I am maybe you what the arrow say again. Gayo, if you call you again. Eh, what of food do I come? Iman on one day mood do I come milli. Ewele. So, Iman all the loma. You go on my years or the loma. Because Chigi, Buewele wepotowa. Ibwe obu nnekwu ego wepụta obu menitis wepụta anyị nwa na-achọzi ihe nke anyị n'ike wee jezie je na-eme ewele ego a na-abịazi ego a na-abịa ihe dịzi n'ụwa kịta ebe ọbụla anọzi kịta a na-enwezi challenge ada emezi ihe ka ihe si wee kwesị ịdị a na-enwezi challenge ma n'ime abịa by everywhere. And the pastor and the father, you have never challenge. Governor, I'm my game of you and Mekari. You understand? That is why you know that you are Ganyaka, you have an Anagayakita. And some of them, some of them are new when I church. I know when you go in and the Kaju, Bukalika, Haju, all those things. The most ever you woman when I not through why I said that is everyone a woman know those tests and never get that. I not through why I said. Yes, to the money is we. Yeah, you may check with Joakan Yak at every yard. Yeah, but the highest to the money gives. I yeah, met on against. Hello? Some secret, some society, and make it out. It was a lady. Some here on a book itself, I've one or two society, I put a quick and I got a modestess or mamma because he had a chani bunu and even there. I was indoors on my eyes and wine in the million not an oboda, I'm a society in them. So, no, do to get another service those things anywhere. Mr. Hatch will walk with Diaz. And when there's a man who open a solonia, he might or Gawan. Okay, with a wow. But you are not giving them the Ihequasikin. You didn't know to die, you have one tagodi. At least you only have Yahanablanakata, as no attack, I am more Lilian, Linka, he can have a guy hammer.
sikwa ha na-ekwe ka ọzọ si eme ha bidokwa mewekwara anyị ha na-agba ọgwụ ya ọ na onye nriju afọ jewe ọgwụ kemgbe ndị Enugu steeti ji bata ya na-emezi ya na mgbe ndị Enugu steeti ji alọ mmụọ excuse me mgbe ndị side bunu ji alọ mmụọ like agwụ ịlụ ọrụ agwụ ịlọ mmụọ agwụ enwere friend ịma na ịbịakwa n'Enugu ahụ anya m na-agwa gị na onye ọbụla nwechakwa ka o si alụ so taa anyị nọ kịta na be anyị amaghị ozi o nwere ka esi alụ agwụ na be anyị enwere ike ọ bụrụ na ị nọrọ you understand ọ bụrụ ya emume agwụ ịghọtara ihe na-agwa emume agwụ oge amụma alụsị emume agwụ yes ịma na emume alụsị like ndị be anyị bụ Ọgọst ka ndị nke ha si eme ndị be anyị bụ Ọgọst okay every August ga-asị eme ya August o depend like last year bụ 28 ka a mee ya sometimes ọ na-adana na 31st so ndị bụ unu kekwanụ taa na-eji eme nke be anyị anaghị eme nke saịdị nke mụ anaghị eme otu ahụ ada eme ememe agwụ anaghị eme ya ịma na nke unu dịka ọnwa si na-enye no every year as far as na ji ọfụ apụtagbo na this thing apụtagbo ihe eme emume agwụ before anything ewee hụbazie ji that is one time si na-enye na one time si na-enye ama m every year so nke be ya dụrụ na oke nke bụ na adụrụ nke be anyị nwe ka ha si agwụ ya so o nwe ka ha si agwụ ya mana ndị na-aga ya ma ka ha si agwụlite ya unu kọba ji kọcha ji unu elibe ji like that ha nwe ka ha si eme dị emume ha nwe ka ha si eme dị emume mana duto gịnị na onwezi ndị nọzi kịta a na-azi dialect some people nọ kịta so we don't know how to do some of the things ha na-eme before no na Bible so nke anyị matazi na ka be anyị nwa olube that time na onwe ike 28 last year agwa gị no 28 ka eji eme ya emume agwụ so emume agwụ ahụ ihe ego ọkụkọ ọcha ị na-agwa ya ihe ego ọkụkọ ihe ego mmanya iwe ka ụta onwe ya na-akpọ ịka ụta iwe kpọọ mmemme si ndị mmadụ ya bịakwa na ị na-eme ihe na ị na-eme emume agwụ na ị na-eme something na ị na-awa ji so wee bịa ebe ahụ a lụrụ gị agwụ ka a ya egbu ọkụkọ ahụ egbucha ya wee sizie ji sie dị ọkụkọ wee bute ma mmanya ọcha ma ọjị a ya agụcha ma ọjị n'obu eje n'obu ga ọjị agụcha ọjị emecha ihe a na-eme so ndị mmadụ bịa ahụba ji ụmụ nwaanyị abịazịa jee n'okwu ọkụ wee hụba ji ahụ emesịa ihe ahụ ha na-eme ụmụ nwaanyị bịazie ime ịka ụta ndị akpọ ụta abịa rie olili ahụbazịa dị ji wit ụkpaka wit ụgba everything emerezie ya ma ụtazi emesịzịa ya eburu ya wee jebe n'obu ejezia n'obu so ndị onye isi ndị katabarụ ya emezi ya ma emesịzịa onye ọbụla ilibezie ihe ọbụla gọrọ gị iricha iburuzie ịnaba the person eburu ji bi gị ọ bụrụ ji ka ọ nwe obunye gị ọ bụrụ ọkụkọ ka ọ nwe obunye gị o dipendi ji na ọkụkọ obunye gị ịnaba be nna ya ịnaba ọ ka ndị be anyị si eme ya onwe emume anyị na-eme anyị na-akpọ nri ajụ ịghọtago ajụ a kịta anyị na-eme kịta bụ ọ dipendi mgbe ọ na-adanye every year o dipendi mgbe ọ danye na ọ bụzi
ihe bịa amalụ date ọ danyere ya ọ ndị na-echeki ya na ka esi eme dati ihe n'aha ọ dadị ahụ bụ ajụ ahụ ya na ị ga-apụta wite ọjị gị inwe ewu igote nwa ọgwụ igote mara ihe ekwetekwa ya na ji ga-emecha ya eshi ya you understand so ibupụta ọkwa ọjị gị ma ọdụ sensị ịkọwa ewe ekpere kpọkwuwe ndị ichie ebe nna gị ndị mbụ na ndị egede you understand na ede na-ekwu ịkpọkwuwe ha ya na ịgọsisi ahịa niile ya agọ gọchara ha ma nke na-eme ma nke ka ya emekwa ya na-emecha ya ka esi eme ịtụsa ha nri si ha bịa were oke ha ya na ka esi eme ya maka amatị kịta ịfụrụ a na-azị emezi ya mba a na-emekwa ya na be anyị ọ dịzị few ndị saịdị be anyị na-eme ọ dịzị few ndị be anyị na-eme ya ọbụla mmadụ niile duto gịnị na ha maazị m chọọchị bịazi wee mebiere anyị many things mana ọ datịn bụ asị na ọkwa great olili ọkwa olili kara aka anyị akpọ ndị ọgọ kpọọ ndị many people ka a na-akpọgasị many people wee pụta wee mebe dị emume agwụ mebe dị emume o wee gazibe beti kịta ada emezi ya nke ahụ na-akpọcha ịmara onye ọbụla nwe ka ha si eme nke ha ọ nkwa ike ọ bụrụ na ụdị nke unu si eme like that you understand ndị Enugu side unu ada aka ụta ndị Enugu side unu ada aka ụta ndị Enugu side ụta like ndị Anambra na-akpị ya ụta like ikpoku ndị mmadụ ndị ọgọ na ndị ikwu na ndị obodo ha bịakwa na ọ na-awa ji ha bịa rie ji omenala dị n'iche n'iche m na-agwa gị na ọ dị n'iche n'iche so even ịlụ agwụ alụ sefụ ndị Anambra bụrụ ka ndị Enugu si alụ ka ndị Anambra si alụ agwụ agwụ ndị Baịbụl agwụ ikwu nne na agwụ ikwu nna so agwụ ahụ ị na-agba ka ndị nwanyị si arụ so mana ọ bụrụkwa some of ndị Enugu maka ndị Nsụka so ọ bụrụkwana ka ndị saịdị nke anyị ndị Nkanu si eme mbụ ka ndị ebe ahụ si so na o sitere ka ndị si eme omenala nke okay thank you na thank you na mkpọ ga-eza mụ na anyị na-akpa sometimes anyị na-akpa afa m bụ Chioma bụ afa m onye Anambra steeti ka m bụ so mkpọ gị ka ịza m anyị na-achatịkwa yes anụbo ndị nnu dị anyị nwere ike iji na-akpa normal nkata normal things so anyị na-akpa anyị na-ekwu okay thank you Chukwu gozie gị thank you very much Chukwu bye bye So, my dear brother, my dear sister. My dear brother and my dear sister. Onye nwa ajụjụ ọza m ọkpọ m onye nke na-akọ ka ọ dị ya Emmanuel na-akọ ka ọ dị ya so achọrọ m ịnakpu na unu anụgbo na ọ bụrụ na anyị apụta ka anyị bịa n'ụbọgụ anyị apụta ka anyị bịa mebe this thing anyị apụta ka anyị bịa mebe this one ihe anyị apụta bụ ka anyị fast dodu mezie be anyị mezie be anyị adị oke be anyị adị mma ụmụnne na ụmụnna azọzina ụmụnne na ụmụnne azọzina akụrụba
azọzina ya ka onye dị ya sị m sorry. So biko ka ọ dịla anyị mma mana eke dịla anyị mma mana oye mana afọ mana nkwọ afịa na anụ dị n'ụzọ anya ya na-eji iji iyele nwoke ọbụla si na ya eji iji iyele ya nwe ya ebu ụzọ jee ọ bịara igbu onwe ya bụla ajọ ọgwụ onye bụ igbu m buo onwe ya bụla ajọ ọgwụ. So unu anụgbo na ihe na-eme unu anụsigbo na everything na omenala dị n'iche n'iche. So omenala ndị Anambra dị iche omenala ndị ọbụla dị n'iche n'iche. Hello, good evening. Good evening. Ọ dị mma. Which power? Ka ọ dị power ịchọ? Because unu mebi ihe nji bụrụ mmadụ ihe dị na ya bụ na uye ejedo kpuo alụ fes alụ na-ebu ụzọ ịkpụdo unu kpuo alụ unu kpocha alụ bifo unu ewe bido wee jezie wee ndị ichie emebicha because ekwu m si na onwe mmụọ na-echekwaba mgburu ekwu m ya na beginning. So iwe jekwuru jee ichie amara ya ya emezichacha detin emezisie ya ụmụnne gị si na ha ya emezi ngụnwe jiri aka gị si ebe a pụọ ngụnwe jiri aka gị wee mebe detin. Ịchọ imebi fon m. Hello, ngụnwe ọ bụzia na ha jụzia na ha ya emezi na ndị ụka bụrụ na karị ngụnwe gbara isi onwe gị fes ịgbara isi onwe gị wee detin mmụọ ahụ enyebezi aha nwa nsogbu. Ngwasị ịba akwa jee yiri akwa gị jee yiri shet gị. So emesịa ihe ebu ụzọ gba afa malụ otu anyị esi wee mezisi ya malụ otu anyị esi wee mee. Ihe gbasakwara nke onye ndị a na-agba afa enwe ebe mụnwa ma I will ask my friends ndị nke nọ n'ụlọ. Emesi kpọm private. Onwe onye nwe ajụjụ again n'abalị a ụla ka mụnwa na-eje larụ mụnwa ya aza mmadụ na azagbo m kọlụ hinne today. Onwe onye nwe ajụjụ na ọ ya ajụ ọ na-akpọ m na fon ka ọ jụ so this boy na-aka mma aza today. Anyị n'obodo oyibo anyị na-ata afụfụ onwe ndị ada eweta nwa naira nne m sọka ya onwe ndị n'obodo oyibo na-ata afụ ndị nọ na Naịjirịa na kado ha mma. So ụmụ ihe ndị a ihe echekisi amarụ ka o si dị ịkwụbakwa aka gị ọtọ. Onye ọbụla na-aba na omenala malụkwa na ọ ya akwụba aka ya ọtọ maka ndị a na-etigbu ya.
Seba po. Gaban mesanzipo. Akwa nwanne gị nwaanyị ka iyi pụọ ebe a. Mechie ụzọ ahụ. So my dear, ka mmadụ kene how many people ndị ọbụla na-share my live video. Ndị ọbụla share my live video today. Chukwu okike abịa ma ya bụ onye omume. Chukwu okike abịa ma ya bụ onye omume. Nye ogologo ndụ. Nye arụ isi ike. Ọ bụrụ na the person na blood. More money ya bata n'ịtụ akaụntụ ya. The person na-achọ akwụkwọ. Ihe ọma ya emere ya. Mana eke mana oyi mana afọ. Ndị na-asọpọtụ m. Ndị na-asọpọtụ m. Ndị ada asọpọtụ m. Aja na be nna m. Mmụọ dị be nna m tigbuo ha. Ndị na-abịa ịkọtọ m. Ndị na-abịa imebi m. Aja na tigbuo ha. Ndị na-asọpọtụ m. Ndị na-abịa awọchịkwa my live video. Chukwu okike abịa ma bụ ahụ ume. Dube ha. Ndị na-achọ dọkụmentị. Any country ọbụla ị nọ. A na-emekride gị. Ihe ọma ya na-akpọ gị ilu. Chi gị bịa nụarụ gị ọgụ. Mmụọ dị be nna gị bịa nụarụ gị ọgụ. So afụfụ ya dịzi na ndụ gị again. Polisi mmadụ agha afụnata gị. No sweet. Eyata iligbo ye too much. Na ka afọ gị ha. So you want grow. Iye grow kwanu Chukwu ya nye gị akụ n'uche. Onwe ihe nwa m mee today dị surprise. A na-akọwara mmadụ ihe. Ọgwaba the person say na ihe ọ ya eme na ihe ọ ya eme. Amara na ụmụazị ya na machi ihe niile a na-eme o. A na-akọ singoseba pa na nnekwu afọ gị a. Zip afọ gị. Biko na ụlọ ọkwa nwa ada na ihe bupụ nnekwu afọ gị a. Ime ya ọzọ ma apịa gị bịakwa ebe ọzọ. Ọkwa afọ ukwu. Ihe niile ifu ebe a bụ nni na nsị. Uwa peba. Ka mmesi ya na-eme. Okwetara m dị ebe a. Ka mmecha. So, thank you for watching me. Ugochukwu. Chi or Lilian, biko ọ bụrụ na ị na-watch me, nye Ugochukwu. Thank you for mommy subscribe. Oh, Google. Okay. Mose gini. Nwa nwoke si unu support wa m. Unu follow m. They are not say follow. Ring the bell and Link the bell. Black and Link the bell bo. Ha na follow m. subscribe. At my voice. No, I'm not on my YouTube. I'm not on my YouTube. English be subscribe. Okay, English you go subscribe. Oh, I am. Papa, come here. I see you. Papa. Come messy and also na English you subscribe. So, unu support wa unu follow unu share my live video. Nwa nwoke agwabun. I'm running the bell. Oh, asu unu lengi ya the bell. Nwa nwoke si unu ozona unu bo. Ozona. Mechi ọnụ gị. Okay. So, unu mee thumbs up. Unu mee follow mu. So, nwa nwoke akụzigbuola unu si unu na English. I love this Igbo language that you are teaching your children. Ụmụazị when am I akụziri ụmụazị m Igbo language? I know obodo Igbo alụọ na Nigeria, alụọ na bai ha na-eme onuku.
anya na-anụ asụsụ be anyị na-eli onwere ụdị nri m adesi ofe ọkụ esi m ofe ọkụ yesterday anyị ncha niile na-eri ya onwere ihe ha dị elifọ so abụ m nwaanyị Igbo ụmụ ihe niile anyị na-eli anyị na-asụ Igbo. Keep on. Oh, thank you, Sunday. Thank you. Ụmụazị mma na-asụrụ ha Igbo mụnwa amala asụ English mmadụ dodo asụ English bịa abịa. English na Dutch. No, English dị iche, Dutch dị iche. That's why I like English. You like English? Imekwana eme English adịrọ mma. Speak English. Your friend na-asụ English na-asụ ngụwa na-asụ Igbo. Igụwa bụ onye Igbo, nna gị bụ onye Igbo, nne gị bụ onye Igbo, your generation niile bụ onye Igbo. Ị na-anụ? Onwere ndị bụ half caste. Ị na-anụ? So that boy, wait, o nwere ihe na-agwa m. Ọ na-awọchi YouTube wee ọ na-awọchi YouTube lọọ ihe kpata ha ji wee na-asị m thumbs up, ring the bell, follow my mommy for this. Follow my mommy, subscribe. Ha ya subscribe, ha na-subscribe, ha na-efolo m. Ka ihe ya gwa ha si ya ngwa si ya thank you. Thank you. Dankeschön. Blood Dutch. Swipe. Thank you. Swipe si ya ndewo. Itewo. Hello. Itewo. Yiri akwa gị wepụ yiri akwa gị ọfụma. Hello, good evening. Good evening. Ọ dị mma. I'm not busy. Buddha forgot. Na gịnị me? No, adem agwụ iche iche. A na-eke esi eme ya. Onye ebe ka ịbụ? Jukwa because ka mmekọla si na tradition dị iche like ihe ajụ ndị side unu ndị Anambra bụ na a na-eme ihe eji ikwu nne gị first gwa na-eche ịlụ agwụ ndị ikwu nne gị ewee gwa gị weta ọjị ngị gote ọjị ịsa ọjị ịsa asị igote ji 12 otu ndị Anambra si anọ ọna ọnwụ ihe a na-akpọ ọna na ji ngwa si ebe a pụọ bịa ngwa pụọ ebe a n'afọ ukwu gị a iyi chaka mbịa so iwe gochaa ma ọna igochaa ma ọna ma ọkụkọ ma ụbụrụ ma mmanya iwe bugalụ ndị ikwu nne gị ewee kpanye gị ọfọ. Ị na-anụ? Ndị ikwu nne gị ewee kpanye gị ọfọ be nne ya ndị ikwu nne gị akpanye gị ọfọ iwee naba be nna gị iwee chọọ dibịa ka aka o nwere dibịa si ike o wee kpanye gị ofe agwụ dibịa onye na dibịa ahụ mazi ka unyi esi setụrụ ọkpanye gị ọfọ onyezie gị ọfọ ofu ihe ahụ igo n'ikwu nna ike ihe ego n'ikwu nna gị wee bịa lụọ alụ gị dị agwụ wee kekọzie ọfọ ahụ niile ọfọ ikwu nna gị ọfọ ikwu nna gị be nna gị and ọfọ dibịa wee kekọọ ya ọnụ.
yes mụnwa bụ n'obodo outside ka m na-ewe meelụ m ya ewee konye gị onwe ya na-eme akọ na uche agwụ ị na-eme ya ị na-eme akọ na uche agwụ bụ mmụọ ya na-akụzilu gị sentence ihe malụ ọ na-akụzilu gị ya and ịya ekepe akali ogori agwụ ihe ekepe akali ogori agwụ so ikepụzi akali ogori agwụ everything adị because ọ bụrụ na ikele akali ogori agwụ ha ya abịa na ayasakwara gị ihe n'obe nna gị dadi a na-alụ ụlụ gị agwụ ka ị ya agwa ha alụkọta everything ekepụrụ gị akali ogori mere gị everything o nwezi ego a ya enye gị ego ahụ a ya enye gị ha kpọọ ihe a ya ebu ụzọ wee kpọọ gị bụ nwanne gị ọma gị ndị kwudo wee lụọ agwụ ahụ ya sị ọ dịgbuolu gị mma ihe izizi ọ na-akpọ gị na fon ipike dịkọl ọ sị gị na ọ dịgbuolu gị mma na ọ ya adịrị gị mma ma na eke ma na oyi ma n'afọ so ego ahụ ọdụto na ị nọrọ ya nwa ya egote dị kaadị ya eji ego ahụ wee gote kaadị wee kpọọ gị wee sị na ọ dịgbuolu gị mma ma na eke ma na oyi ma n'afọ bet ọ bụrụ na ị nụ ya ego ahụ ọ bụrụ na ị na-eme biznes iwere ya jee gote ofu ihe tinye na biznes gị the business gị aya adanwu the business gị a na-agbago agbago onye na-emekwa n'iwere iwe ụka onye na-emekwa n'iwe ụka nke bụ na ị na-eme ihe ụka iwe ya alụ agwụ like onye anaghị eji onye na-eje ụka asọrọ m like a pastor asụ m onye na-ejekwe chọọchị kedu ọ bụ onidiri itinyekwa ebe a na biznes ihe ọbụla iche ime ya bụ na ọkwa ịma ndị pastọ ọkwa ịma dis achọrọ m ilik sikriti ya so sikriti dosis ga ha na-emechi ya ha mechaa ya flawa ha na-edebe na n'ọta ha ọ bụrụ ọdịnala flawa ha bịa welu mkpume tụnyesịa na the flower tụnyesịa ọ bụrụ ọdịnala flawa the tin bụ akara ha ji wepụta ụwa ụmụ ihe ndị a gasị ha mecha so the tin ya bịazi n'ezighị ozi the tin ya bịa na-emelụ ha many things ọ bụrụ na ị na-eme n'ụka ihe eji agote sọpọtụ agote oche dị na chọọchị gị ebe ị na-adọnọ ọ igote chokes ọ igote anything iti ya na the tin wee mee ya ọzọkwa m chọrọ ịjụta onye ndị mmiri na-enye nsogbu na kedu otu esi eme ebu ụzọ mee agwụ bifo mere nke a ma agwụ imecha agwụ na-akasa alụ mmadụ ihe ndị mmiri na-akasa but ihe ka dịkarị denja bụ agwụ ndị mmiri ya yotunwu ndị mmiri ihe ejinwu minara wee yotu mmiri ndị mmiri beta agwụ ya yonwu agwụ like that agwụ ya skatara gị ihe many things buru ụzọ ọlụ agwụ gị like mgbe ejere iju ese na be mmanụ razụ na enwere agwụ nwee ụzọ so kedu nke m chọrọ ime so na ọbụla nke iche ime ọbụla ije jues ihe eje gba afa mara oge ihe na-eme gị eme mara agwụ nke na-eme gị ọnwa agwụ akali ogori onwe nke bụ ọdịnarị akali ogori this so ihe eje mara nke bụ nke ọbụla iji ịnọkọta ikirite agwụ adịghị edistọbụ ije n'agwụ nke akara ogori ya akụ iwe a na-akụ n'okwu ya na ọya bụ nke bụ problem mụa enidi ọdịmikpa abụ ama m ihe dị mmụọ nke akara ogori ahụ ije kepụ aka ọ bụrụ ihe ajụ ese malụ na akali ogori ogologo ụzọ kọnkọ nke a na-ekpu ekpu na mmiri nke mmiri ihe ajụ ese malụ nke mana ekwa n'iwe ka m jụdo like onye decide kwa n'ime wa ncha niile mmekọchara ihe decide my dear ije na-akụta okwu ịmalụ ije na-akụta mmụọ ọzọ konye n'isi gị jụọ ese gbaa afa mara ihe na-eme gị bido na that one
wee mebe ijekwana je kote okwu ihe ekotenwu gị na mmụọ ọzọ anụba ije kote okwu na ụka jụọ ihe na-eme gị fes adreesị nwana ihe emenwu nke idres ka mkpọchi ya anaghị azụ mebi mgbe ị anọzi n'ọrụ ọ bụrụ today my brother today ịyafụ na ike ya agwụ ụtụtụ ebe 12 ka m ji azaba kọlụ so ebe 12 inwe ike ikponwu 12 iyi akpọ m mụnwa agwazie gị kpọọ m ebe 12 echi kpọọ m ebe 12 echi ka anyị konkluduo ngwa m mkpọdodo onye a wee mechie today onwe onye kpọọ m na mkpọọ ya ngwa pụọ hello good evening a na-anụ iyi na-ekwu kwụsị okwu ike ma ịkwụsị okwu ike brọda ọ bụrụ na ọ nwee ihe chi ịjụ ma ejụọ m mụnwa asaa gị ọ bụrụ brọda gee ntị ọ bụ na ị bụ onye ụka na ị na-ezo ezo na ihe na-eme gị mụnwa ya asanwu gị ya ifo ka onye agwa m mụnwa si na akpọ m private ka mụ na ya kwutọpụ ọ bụrụ na ọ nwee ihe na-eme gị biko ịgwa m si nne so mụnwa mazi bụ na anyị akpa private anyị akpa private onwere onye na-afụ gị onwere onye mụ onye bụ onye kpọọ m Chioma Ebeneza ị na-anụ brọda hello a na-anụ iyi na-ekwu ihe abụọ n'afọ ihe ajụ ese mmadụ mmụọ dị ya na-aya sara gị ya ịnụ ka ngwa mmadụ o nwere dị mmụọ na-akpasa arụ gị mmụọ unu kwesịrị imere ihe ịkpa ọfụ na ịkpata dị akụ ahụ ya saa ya ebe ka ibu mmiri so n'ọda one so n'ihi ajụ ese all the thing all the water this was finished only one water okay na gịnị mee onye nke a sị please my dear send me your WhatsApp number please I want to my WhatsApp number check bias jee na comment ya afọ ebe post ya amara na chi ya no that place biko hey nsogbu adịrọ brother letter my WhatsApp number bụ ebukwa WhatsApp number n'isi what is your WhatsApp number watermelon give me one watermelon this guy my phone chino check ka mbịa ka mkpọrọ gị my WhatsApp number holy
imelụọ nwa alụ mma eme gị alụ alụmanụ obere nwa dịka ya alụmanụ ka ị na-alụsa nwanne gị. Okay, my WhatsApp number bụ +491 and 7 +491 5214 724955 ka mkpochi ya azụ +49 15 21 47 24 95 and 5. All my WhatsApp number. So you na kpọrọ m chimule. So onye ọzọ chọọ ka nkọwara ihe. Hello. Good evening. Good evening, sir. Oh, Daru too, go on. Okay. Otu akwụkwọ ga-apụtabeghị. Many things dị. Ihe ji wee chọpụta akwụkwọ gị. Ihe ji wee meta wee akwụkwọ ihe ji wee pụta otu ọ pụtabeghị na. Ọ ya pụta ọ na-apụta ihe ọma. Ị na-anụ so ka ihe imebu eme ndị imebu eme because Chiedu, thank you. Oh, no, be a post. Okay, Chiedu, can you post your number? Give away when I. Ne, kuna nano. Ko number mko post. O ko post number post kwa. No, okay, no problem. Brother, Imana ma ko wabo those things. What they ke ballet. Agwa ngesi gị ịbịa n'obodo obodo gị nwe mmụọ na-agaide unu obodo gị nwe mmụọ na-agaide unu jekene n'obodo gị besalụ mmụọ dị n'obodo gị were ọjị were ọkụkọ were ji wee jebe ebe a ọjị iwere ọjị were nzu jebe ebe a kpesara ya sị ha kinie na obodo ị nọ na ya na ị na-ata afụ n'obodo ị nọ na ya na ị na-idikwanụ ka akwụkwọ gị pụta akwụkwọ obodo ị nọ na ya pụta akwụkwọ ihe ji wee na-anaba anyị na-abata ka a bịa tiru gị aka na ya
those things na-eme ọgazielu mmadụ oge na-achọ akwụkwọ onye ọbụla mechaa ya ime ya detin mmụọ dịbe nna gị esobedo buru ụzọ jebe ọgụ jezie na-awọrị ha aja echiche apụọ ha n'ime na vileji unu obodo unu onwere mmụọ na-echekwaba unu bet a na-eti mmụọ na vileji unu ọkwa a na-eti mmụọ n'obodo unu di m bụkwa na onye Ụmụahịa brọda jedodu na vileji unu gee ntị ka m jụọ gị onwe mma na-eme last n'obodo like ndị ogidi na-eme nwafọ ogidi last mmụọ ha ị na-anụ ihe na-agwa ya ndị abatete na-eme ọmariko abatete ndị mkpọ na-eme mkpọ mmụọ dị ya ndị a na-eme echezigbo m ụmụ odi na-eme onwe mmụọ ikpeazụ ha na-eme ndị ogidi na-eme so ndị ọbụla eni obodo ọbụla ihe agwa m sị m na onwe mmụọ unu na-eme last ọ dị mmụọ ahụ ka m na-ekwu okwu ya iju ese mara mmụọ dị ya ahụ mara ihe jikwa ịnọkọta si na kọmuniti unu Abia steeti apụta na Abia steeti apụta na vileji unu na o nwere mmụọ na-echekwabu na vileji a okwu asị Germany ebe a m bi kịta o nwere mmụọ na-echekwaba this city o nwere mmụọ na-echekwaba this city any city ọbụla o nwere mmụọ na-echekwaba ha ndị ọcha o nwere eze mmụọ gee ntị o nwere eze mmụọ nọkwa ebe ahụ jụọ ese ọ bụrụ na eze mmụọ anọzi ya gị ịmarụzie mmụọ obodo unu idonọbe ebe a kpokuo ya si na ndị ụka emebicha na detin na-abịa nya elu gị aka abịa mee ihe a oke ọ dịzi na vileji unu so na weti ka m jụọ gị ahịa daa kịta anụnwa na unyi so na ndị ahịa ya eri ka saịdị ịbụ n'Ụmụahịa ịbụ onye ọhịa di m bụ onye ọhịa iwetị na kọlchọ ha adịlọ ibe ama nkọchọ ha ma chelu leta kpọọ m bikos ihe anyị na-ekwu kịta okwu asị di m bụ onye ọhịa kọlchọ ha ka dị tị na imesịa kpọọ m private ịnọkọta isi na ọhịa di m bụ onye ọhịa ọ bụrụ na mmadụ aghọta nsị gị na ọ ka na-eme ezisi na nsị gị na di m bụ onye ọhịa
broda ịdatụ na mmụọ ọ bụdodu na detin ada eme ya na ndị ụka mee ya ịgbago ebe ahụ jekwu okwu detin na-ele mmụọ ka nọrọ ebe a mmụọ ada apụ apụ biko agwa gị mmesịa program kpọọ mụ ka m kọwara gị ya no problem imesịa kpọọ mụ ya onwe onye ọzọ n'idi ka m kọwara ya anti anọ live mmesa mkpọ gị a na akọt ya akọt anọ live mmesa mma akpọ gị dazụ anyị ji akọt ori ya so mmadụ akọzina that kind thing agwa m unu si unu kwado njem ndị na-awọchi na Naịjirịa ndị na-awọchi m ebe dị iche iche ịkwado ije njem jedodu kụọ mmụọ dịbe unu mba bụ ije ejekọrịa je kpesara ya si a na ị na-ejebe dị ntụ a na-abịa tiru gị aka ka ihe ike ghara ime gị ka ihe dị ntụ ghara ime gị so imecha the thing ịnaba obododo na imere ya na ime mistake na imere ya na ịmara ụmụ ihe ndị a na ichenji ịba n'ụka ichenji ya wee baa n'ụka ihe ọzọzi ihe ejemezi bụ ikpọ izie mmadụ eje n'obodo unu mmadụ jee n'obodo unu jee chekiberu gị ihe chekisieru gị ọ jekwuru mmụọ dị ebe a gwụ ya si a na ị n'obodo oyibo na ime ihe dị otu a na-abịa tiri gị aka na ihe ị na-efesi your document na ị na-efesi document na ị na-efesi those things ha bịa tiri gị aka ịma na ndị ebe a nọ kịta anụwo ihe juwe na-eri aduro abụrụ m Christian abụ m onye omenala ha fụkwa marakwa na nna eme ya ka m gwa na mbụ onye omenala ebe ebute m bụ obodo ndị na-eme omenala vileji a niile ha ncha niile nwesị mmụọ n'irube ha ọ bụ na netwọk m enwere problem aka m ije na-egosi unu ya house to house ngosi dị mmụọ dịbịa ịma na oji na ndị be anyị na-enwe oji onwe ihe a na-akpọ oji ndị obodo a nwe oji ndị niile nwega akwa agwa gị otu ihe ha pasi tru ha mega beta ya ekwegwa gị ekpuchie ya ihe ha pasi tru onwere onye ya si na oji na onwere ihe ọbụla ome na onwere akwụkwọ onwere ihe ime iji wee nwee akwụkwọ isi na imele anything pụta kwuo okwu ka mmalụ na ijos ego detin daalụghị n'elu mmadụ kpọọ nkịta mkpọghazịa ya okwere epik mmadụ akpọkwana m n'abalị nkịta chi ejiena 2 o'clock achọrọ m ịnaba na mma akọtụ fon a so mmadụ akpọna m thank you na ndị wash thank you na ndị shia na mmebe omenala na nkwuba okwu omenala ama many people ụgbọala m ọsọ na-asị m were nke chukwu nye chukwu ndị ụka emechie chọọchị ya biko baịbaịnụ ịghara ikwuzi ọzọ biko ike nkwa ezuona tenki unu na ndị wọchi enu Chinedu
ọ ya adịrị gị na mma. Thank you. Chukwu ya eduyi, Chukwu ya echebe yi. Na-eje ojije na mbata ya bụ iji awele. Iji awele. Mmụọ na mmadụ aya ebutu gị. Mmụọ ajọ mmụọ aya afọ gị, ajọ mmadụ aya afọ gị. Nwoke na nwaanyị, nwa ikorobịa, nwa agbọghọbịa ya ebutunwu gị. Ani, hello? Okay, wait ka m bịa. Onwe onye na-ekpele ekpele, chere onwe onye na-ekpele ekpele. Ani Dubai, ịnọ wee na-awọshi m, ịnọ wee mara nke bụ eziokwu ya eduyi. Ọ ya na-eche gị. Ajọ mmadụ aya afọ gị, Chinedu. Mmụọ dịbe nna gị ya na-adailet gị, na-edu gị, na-eche gị. Akali ogori mmadụ, akali ogori mmụọ, akali ogori nwaanyị, akali ogori nwoke aya bịakwute gị. Any business ị na-eme ya na-abụ ije ewele. Because okwu n'eziokwu. Ife ka ị ya abụ, ọkụ ka ị ya abụ. Ọkwa ịmụ ihe a na-akpọ light. Right ka ị ya abụ. Ndụ gị ya echenji. Ihe ọbụla ị na-etiri aka ije awele. A na-agụ ya n'ọfọ today. Ọ mariko abatete mmụọ na-enye nri, mmụọ niile na-enye nri ma ndị m enyebebe na nri, ha ncha niile ya eduyi na-eche gị. Na Dubai nọ. Ihe ike na-emedodu, ọ na-eme n'iru, ngụnwa dọrọ n'azụ, ọ na-eme n'azụ, idono n'iru. Ngwa continue. Ise. Wada akenekwe gị na nnukwu ọrụ ịlụ ga-ala. Ka i wee kpochiete mmụọ ndị be anyị azụ n'ihi na ha hapụgo ọdịnala mewe ọdịnelu. Ndị be anyị kwesịrị na-amụtakwa n'ife na-eme n'Imo steeti. Hapụrụ nwoke a na-akpọ Hope, hapụrụ Fulani were Hope tiela anyị n'ala Igbo wee wetara anyị emia. Ndị emia ha tiela ebe ahụ ka onye Igbo wosu Malam Abubakar ha tiara anyị ka ife ihe a na-eme inu. Mgbe na-ajụ onye ugwu enwere ike nọ na north emere ọ na-aza chief Abubakar, Chief Emeka Abubakar. Ndị ugwu egbu overnight maka ha gịnị na onye ahụ ya akọ nkara ha ndị befa ha emewe esowe ụzọ ndị Igbo, esowe agbakonwe. So ihe abụgala anyị ife a kịta na-abụ ka Fulanize anyị, ka eme anyị Islamize. Anyị ka na-achọ dị ka anyị gbapụta na nke religion na Christianize anyị, ewere religion Christianize anyị. Very soon ndị be anyị ebido wee sịwa na the God of Allah, na Allah bụ their savior. Very soon na ọ ebido n'Imo. Ihe a mere kịta na ha tigoro Igbo anyị na so that ka ndị be anyị ghara ịrise ịjụwa ajụjụ ọ ihe isi mba. So ha were onye asụsụ anyị wee tiela anyị ebe ahụ. Very soon ha fụ na anyị adịghịzi ebe ahụ, achụpụ the man, achụpụ onye nke Igbo ahụ, o egbuo ya egbu. But brother, you believe na this man aya achịkpọ na ọ ya achịkpọ na ọ ya adaalụ. I believe. So anịbe anyị gee ntị ka m gwa gị, ọya chịkpọ election ya, ịnụ na onye ọzọ mee ya. Forget ihe niile ọ na-anụ akọ, ihe niile ọ na-eme. Enu na ana na-anụ akwa ndị mmadụ na o jeje na-ekote ihe ọbụla ọ na-ekote bụ famili ya ka ọ na-ekote. Ọ na-ekote ihe niile ọ na-ekote. So datin na Hope bụ onye nwụ anwụ na-aga ije. Ọ nwe ihe bụ na mmadụ nwụ anwụ na-aga ije.
so unu akọzi hope adịrọ ndụ agboro ka ọ bụ before mesịa dị agboro wee chịba ọchịchị so unu akọzi na hope adịrọ ndụ ọ dịrọ ndụ so dị ndụ ahụ ya ka o ji wee chọọ ka ọ dameji anyị Imo anyị be nna ya anyị obodo ya ka ọ chi dameji anyị be nna ya ya etigbu ya lọmatakwa na ha ncha na ndị obodo ha na-eme mpụ na-eme ya beta anyị obodo ha ya etigbu ya akwụ ụmụ ajadu nwanyị ndị poor people na-ebe ya hot ya so kama na ada na-abịakwa kama na ndị famili ya na-enwe obi aghịrị and ndị friends ya n'Imo steeti kwa na-asị thank you Jesus na hope ụzọ dị mma win mana ha wa ama ha ife so ya n'azụ ịghọta ha wa ama ha datị na ife so ya n'azụ bụ ọnwụ na divide and conquer ndị Fulani bịara ime anyị na ife so ya bụ repercussion so ya dị heavy amahụ but ha na-enwe obi aghịrị n'aka ọrụ Chineke Chineke lụrụ ọrụ a ọ bụ na oge nwa ma na-akpọ Idi Amin of Uganda this man bụ ọ na-ekwenye n'anya na ndị colonial master chọrọ iyuzu gị wee disrupt their progress wee stop agamnihu fa obodo fa ogbuo gị otu Idi Amin si eme so ọ bụrụ ka na ndị youth ya aghọta that na hope bụ their enemy no ịma na agụụ dị bai ihe agụụ dị bai ha were obere ego nye ndị youth a na-akpa ike that's why ji wee sị gị iburu onye youth na-wash from bai because ndị bai na-akpọga m ndị bai na-wash this thing any gọọmenti anybody na-ego ego any gọọmenti anybody na-ego ego si gị jee eme ihe dị mmemme gị arụ uwe nye gị ego si gị jee eme ihe dịtụ a jee eme ihe dịtụ a si a na-azite famili ya ka famili ya jee mee ya o nwee famili o nwee nwoke o nwee nwaanyị ego a na-akpakwa na-akpa forget kwa na ego a na ihe ukukwanụ mmadụ na akpịrị o nwee ego bụ dirty money president aya anụm today nwa gọvanọ aya anụm today musician aya anụm today ị na-anụ ihe na-agwa gị na musician ya anụm ike ọ bụrụ native musician native one but ndị anaghị akụ life aya anụm because ha onwe ebe a na-amanyesị aka adịrọ mma kọọsụ dị na ya ị na-aghọta betu onwere ndị na-amanụ ọ bụrụ ijoin ha ihe progress o nwekwa ndị ajoin ndị machika ndị mee ya so those things ga ha nwegasị ebe ha tigara aka that's why na ndị omenala be anyị na-emezi omenelu ọ bụrụ na ha na-eme ezigbo omenala ime alụ etigbuo gị izite mmadụ ka ọ bịa gbuo mmadụ ibe gị nwanne gị zite nwanne gị nwoke ka ọ bịa gbuo nwanne gị alụ ka ọ bụ n'ala Igbo bet unu akọzi hope anwụ hope abụrụ mmadụ onye nwe anwụ na-aga ije onye nwe anwụ na-aga ije ada agụnye hope n'ọgụgụ ọnụ ndị Igbo ya ebe a na-agụnye bụ n'ọgụgụ ọnụ ndị Fulani ya egbukwu ya ndị anọ n'oche ya ebu ihe ya emekwa ihe ha nwa ya emekwa ihe nne m kwụsị ike na na-ebunetekwa mmụọ ndị be anyị biko afọ m onye na-ese gị si were nke Siza ya Siza were nke Chukwu hapụ ndị na-akpado ebido ndị Igbo amabụghị Chukwu oge ndị ọcha bịa wee kristianize anyị were afọ anyị na-azazi afa ndị be ha afa ndị ọcha ha wee na-ekpe aza nke anyị ndị ọcha na-abazikwa ụmụ ha afa ndị be anyị ndị ọcha na onye Igbo na-aba ndị be anyị afa ha mana ifu n'ebe ndị ọcha na-ekpechiri anyị na-ekpe alụsị anyị mba maka anyị na-ekpe nkefa anyị na-afili ya deiti
So very soon now, the China ya get now. Yeah, you live with the God of China, now the Savior. So you need now. I not talk about good in again, because God did it very hard. But it is the man who here name Nigeria. Divide and conquer, and they will tell you like 5 religions. Divide ndị nke anyị soro ndị nke anyị asị na ndị Muslim na-abịa ihe n'ụha ọkụ the real light n'ụha ọ na-emete ya ọfụma a na-abụkwe dia Savior ndị chọọchị asịgo n'ọ Jizọs bụ dia Savior ndị onye na-aba ogboni na ndị otu ya na lọji na Illuminati ha sị n'ụfọdụ pụtara bụ n'ụha bụ dia Savior na biko ka ndị bute dị ogboni ka ndị bute those things ga mba ị ga-ya ajụ gị si gị ke ndị bute those things ndị omenala ka ndị Muslim ọbụla ndị omenala ka ndị Muslim ka ndị ụka okay that night ha na-echi papa night ha na-echi ka ya na-echi ilu night n'ụlọ ụka business. Okay. You know? It's okay. I feel what about now. Okay, thank you. You know, yeah. Thank you. Yeah. Chukwu okike abaghị ma gbaa gị ume o. Obodo ị nọ na ya favor gị. Mommy, I don't know something. I don't know Unzu and afford oye. Una na-anụ ihe nwa m na-ajụ m. Kee ka m si wee malụ nzu afọ na oye na afọ oye Igbo eke oye. Ihe a bụ Libya. Ndị Libya na-akpọ m. Ndị Libya na-atakwa akwa. Libya. Hello. Good evening. Libya, I know. Kekwan ka Libya dị. Ihe na-eme na Libya akwụsịbụ ọgụ nwasị a na-anọ na Tripoli ọkwụsịna. Okay, na-ekwu na nna. So I'm very happy because they're now watching it for they follow commenting and everything. Managing guys, what's up now? Commenting a number, you know, just so I'm gonna comment now, phone a number. So second, you wanna get you because that I can be following you. So and the thing ending the book as because I'm almost like 12 years now outside Nigeria, Algeria, Tunis, Morocco, Turkey, understand? So Libya now is my last bus stop. Last year I came back to Libya. So the more I've got many things will be say now but I want Nigeria, but I'm on me as a one I was I need a boutique because the guy man come now. So I'm not talking. I'm a boutique. I'm not in Nigeria like this. I see many things. About some book and many things. So come through this message now. I'm gonna this thing.
Chọkwala ihe mesisi dị. Ka ihe mesisi dị na-eme. Agago m ka m batara bani, agago many places, even Anambra, arugole m agwụ, emegole many things, agago na ndị mmiri nye ha nke fa, mana still ihe kaleme. So I don't know, amarụ m eze nwanyị. Ejula akara aka gị, ijelo jeju akara aka gị, mara ihe bụ akara aka gị. Ka a na-alụ olu gị ọlụ mmiri ka a na-agbara gị, a na-emegara gị doses. Agwala gị akara aka gị because onye a na-alụ ụlọ agwụ a na-agwụ ya akara aka ya. Agwara m those things. I just roll the agwụ ka I go up in a year, asị m na aka still the same thing. Ị ga-akwanụ ntị broda. Ọ nwekwanụ ị na-eme those things, ihe ebudozi ụzọ. Ịrụ ọrụ ga-agazilọ. Ị ma na inye ha ọghọrị. Ọkwa ịmụ ihe bụ ọghọrị. Like nni bụ ụka iwelu nni bụ ụka nye nwa gị si anya libe. Oti ya n'ọnụ na-anyị anya. Onye kwu ya lie ya abụpụ ya. Onye nwa bụ ọghọrị. So ihe ejeju ese marụ dodu na ọnwalụ ime n'ikorobịa oge ipempe. Onwalụ nne na nna gị meta. Onwalụ emedodu na be nna gị before i wee je lụba ọrụ because onye nwa bụ ịrụcha ọrụ dịka detain ada wọk. N'ikorobịa onwe ihe mmadụ ya emeta emesi onye bịa nsogbu. So jedodu jee cheke ka ị mara ihe imeta. Ihe eme akpụ alụ akpụsị alụ. Those things akwụsị. Those things akwụsị. Before ịlụba ọrụ agwagbo m unu si unu before mmadụ alụba ọrụ na buru ụzọ gbuo afa ndụ. Ihe na-akpụ ya bụ afa ndụ. Amarụ na onye emeta alụ fes akpụwadodo alụ ịkpụba alụ ịkpụcha alụ iwee bido wee mebe ihe ọbụla eche ime. Ka m batara 2015 m jụrụ ese asị m dachi na and ihe ebele nna Jos ọ na Anambra amụ onye Imo steeti ma Anambra ka ndị Anambra ka m na-eme ka ife from ta ndị okozo ụmụleri agụleri on my chairman dem brought them up so and many places na Ajukwa is all that side so a na-akọ na enwere anything ji m no just na chimu na mgbakadịrị chim azụ chilụọla m ụwa azụ so na mkpọlata chim ọkụda so another one akpọlata chim ọkụda. Brother wait kwanụ agbazialụ gị afa nkịta ọ bụrụ na ị meta ihe alụ na ego ole ka ị ya akwụ m ị na-ada otu ya mụnwa ọbụla anyị dụrụ m ego gị biko brother ịda atụzi na those things ọbụla ego gị biko na joke ka egwu ka m na-ebuso gị the thing bụ na onwe ihe ime onwere ihe menụ ngonwa amalụ jụọ afa ndụ gị iji ịgba afa jee kwuru ndị na-agba afa dialect ijekwu na ndị ya na-agba afa na-alụ ọrụ jekwuru onye na-agba afa dialect ọ bụ na ị nidi ya emesị ime m kọntaktị ya m ịkpọọ m beti iya sọpọtụ m eme ya agba dị afa ọ bụ na dịte mee ya iya sọpọtụ na Johnny anyị na-akwado ime ihe promise m before m eti aka onwe ndị ihe na-esiri ike nọ na Nigeria onwe ndị a na-akpọ Igbo Love Themselves Charity Foundation anyị na-eti ego na the account ewere ego ahụ ewere ya wee je gokọ rice o gokọ anything wee je kebe ndị mmadụ village to village so ihe asọpọtụ ka eje mee the team ngwanụ amakwa na obodo ị nọ na ya
na ndị Alaba dị disturb gị. Mụnwa ma bikos ebe niile a na-obubo m obodo ahụ wepụ ebe niile chenji mụnwa ma mgbe emesara na so mmadụ kpọọ m na achọkwa m ịnaba chi ejikwana please send me your check my number dị na Facebook m my WhatsApp number. I feel okay. I feel like it. I feel okay. Mmadụ kpọọ m kpọwakwazi ya opikiri ekwuo m okwu ego onye ọbụla gba ọsọ ikwetakwala n'okwu ego ndị Igbo ba ya gba ọsọ o nwere n'ọba kpọga m ka m kpọọ ha. Hello? After miss call, good evening, sir. Good afternoon. Okay, yeah, I'm punchy UK. Yeah? I'm from UK. I'm from watch go live. Yeah, Pomechi. I'm watch go live. Why ndị mmadụ ji atụ ụjọ live video ụjọ live onwere onye ma onye bụ onwere akpọrọ gị live video asị na onye ọmara onye bụ ihe a bụ audio call onwere onye ma onye bụ imezi n'ihere the proud ọ mmadụ the proud ọzọ nwa onwe ya ịdịrọ proud na-ezokpu ọya na-aya gị but ịdị proud pụta ife onye ya agwọ gị nsị ya agwọ gị ozugbo but ị na-ezokpu ọya ka mmadụ ghara ịma dị ọya na-elili gị n'ime alụ my dear before m enweta onwe m second juba live video onwere onye amalụ m onwere ndị amalụ ma pastọ oge ahụ na-eme ihe pastọ ndị pastọ maga m onwere onye solve my problem through Facebook ka m kpọ mmadụ wee malụ ihe na-emelụ m life ka mụ na ya kpa ihe na-emezi na the proud onwere onye ma onye bụ. Hello Paul, thank you. Hello, good evening. Good evening. Fine. Chinedu, no problem. No. No, come in now, no problem. Okay, because when na mba, like when na mba, like Dubai. I'm not there, but I'm ebunata ha enye ya ebe mana anatakwa ya na Anambra steeti. Onwere ife kwesịrị ime ya. O nwere ihe a na-eme otu unu kwacha ya ka iwe ya ghara ịdị ọkụ unu jee gbuo afa o nwere ihe ya emere ya ka ọ ghara ịbịa na ekposa tins ekpochi onunu unu ekpochibori onunu mba o nwere ihe a na-akpọ ikpochi onunu jee mee na ya unu mee ya so ka iwe ya ghara ịdị ọkụ ka onye ọzọ ghara ime ya ịmakwanụ ihe na-eme ndị Baịbụl na mmụọ na-adọnata anyị ka ịnataba anyị o nwere ndị ya afụ na
a na-adọ ha ka ọ nataba anyị ha kechie ntị kpuchie ntị na-eme ihe a na-eme so amejidezie ditin ha donụzie n'ezi wee nwụọ bet ịnweta the sign iju ese mara ihe ka ọsọ ya ọ bụrụ ọnịna ịkwado na so kwesị ime ikpochi onunu ya gbaa n'afa jee gbaa n'afọ obere ihe onwe ndị na-ekpochi ya onwe ka esi ekpochi onunu ya obere ihe nwaanyị eweta ekpochi onunu ya ka ditin ghara ime afet ghara imezi ọzọ. Okay. So what the hell there in there? Onwe okwu ya ọzọ ka ọgwụna. Jee kpochie na onunu jee kpochie na onunu unu kpochie onunu ozu anyị abatazi ebe ahụ again. Because nke ahụ mechara ala ote ha aka nke ọ tọrọ nwanne m nwaanyị ọ tọrọ ọnwụkwa very soon. Jee that's why anyị ji wee gwu na o nwee ihe anyị eme ka ozu ọzọ ghara ịtọgbọ so kpochie na onunu ka dị ozu bụ ebe unu mmụọ ya unu emejuo mmụọ ya ị na-anụ unu ya ejegba afa unu bụ afa unu amara unu emechie dị onunu jụọ ese na vileji unu o nwee ihe ya emeli emesịalịa ya detenu ozu ọzọ onwezi ozu ọzọ ya eme na bụ unu again onwezi ihe ike ya eme na bụ unu. Thank you. Gozikwa gị. Thank you. Ifo ka onye asị wee kwuo okwu ya straight o mere ihere gị ka ị na-emere ihere onwe onye ma gị onwere onye ma gị hey ifu ndị Igbo be ya na-akụ na China ifu onye black a na-akụ na China lee ya ifu onye be ya na-akụ na China ha ya akụbukwa onye ahụ biko my brother my sister unu afụgbo ihe na-akwado ime unu na-afụ ihe na-emenụ kịta biko ịnọrọ mba marụ mmụọ dịbe unu ka mmụọ dịbe unu na-eche gị marụ chi gị ka chi gị na-eche gị ifu ka a na-akụ onye ekpili ndị obili Igbo ifu ka esi akụ onye akụ dịdị ya kịta a ya akụgbu ya hey na China ọ bụrụ na onye anwụbekwana chi azọọ ya na ka a si eti ihe na ka a si akụ ya ekpiri na-akụ ya ma n'afọ hey Chimo biko nekenenu ka esi akụ onye ahụ nekenenu ka esi akụ onye a na China biko nekenenu ka esi akụ onye black a na China big problem dịkwa nsogbu dịkwa na-eke esi eti onye a nekene ka esi eti onye a onwekwa onye pụta anụ bịazụ ya hey nekene ebe eti ya nekene naanị ka eti ya wee na-eti ya na onye brak be anyị nọ ebe anyị azọba the boy bikonu
Hey, ihe na-eme o. Abeg, good night. Ka mba ya lụnụ, chiejie nanụ. Thank you na ndị comment, thank you na ndị share, thank you na ndị dị proud to me. Ụmụ nwanyị na ụmụ nwoke dị proud na-akpọ m, dị proud na comment, dị proud na share the video. Ihe dị mma ya adịrị unu. Ngwa, good night. Enwe ike mpụta echi, nwe ike ma ya apụta. Amabeghị na m ọ ya dị n'echi.